my data for tomorrow. I need to sleep because I'm asking me okay, if it is because of data, let me do data for you. Osimo call my this thing. Before Simona, after all, yeah, the account so diamond. Kepo Srijira account so diamond. Nego guest relief voting and Nima account to guest relief 500k. The same diamond, but we hear what I'm now account to post you receive vote Diego. Then we send this to guest relief account because Chimaman they were yeah no Providence Bank in her account. Organic can a bank can always send it. I get a that was Hachimaman that got her account number. Ojiri send that Diego. That girl has said, I send them the data. I'm not doing data ego no self wrote today, but you know go past that at 10k or 5k now. Because I don't sub more than that, at least 3 days. That's if I don't if my this thing because that as of then I want on this Wi-Fi. Data 5k, 10k. I did not collect that data. Later I chatted Diamond. See, I know why you know me and no one. Why you know London. Call Paris because you know on the bed. Now the woman chose to like it the board, not sure he said to the mego. And so but someone give her and I say I know I'm scared. No when they keep window too foreign. I said it here yesterday that I did not collect that money. Even wrote today where on that money. Because of that time, about diamond this girl, gonna boy for although mona for when our own banter. Man, I don't know serious because all what I'm on where I was even expecting foreign to block me, but the girl no block me. Me myself, I no block her. Which diamond do they wear? Man, I feel bad because I can just relieve on that. The reason why I'm not because that movement as of then. Foreign na bịakwa na this place abịa akpọ gị iro tọkwa that one no ọ na-abịakwa abịa foreign na bịakwa na my page akpọ me I never blocked her for one day sometimes it will come I'm joking ọ na-abịakwa na my page if ọ bụ na unu chere na yesterday bụ the first time ọ na-abịa is a lie ndị na-abịa my page mana foreign na-abịa ebe ọ ga-edegide dejuo na first day ọ bịara iyi ka ọ kpọrọ m second day ọ bịara ọ bụrụ iyi in fact ihe a bụ let me say 3 to 4th time ọ na-abịa na my page bụ ihe a. Sometimes I'll make her for me. After comment, I will just mute her. If I'm not in the mood to reply her, I will mute her. And as for Radiant, Diamond, woman asking na a repost to Radiant. Check go to a page Radiant. Check my main account, my name repost to where I'm at the man Radiant before this movement. Which you know the Uber see but Roku Radiant again my idea. I know her. If there is them on a dash this girl wig, I know Radiant from the beginning. Go back to our chat, we see it there. If you doubt me, I'll put it on this blue screen. Man, I'm not good in doing this. Man, if you push me, I will do her. Another lie, all lie again about that. And they form on God to form an alliance because of her recruits in the Yana the Namakana by a madam on God on God the first time they didn't come God. I used to go to on God platform with my main account. Ask anybody. I used to go to on God's live stream. Go like this. I will talk to me, I will disconnect. Sometimes not on a comment section. Ask John D. I'm gonna have on new boss in a book and Ketara and K anything why this morning. John hand the Jen and call God, but before one God up to now she's still blocked in my this account in GML life. Man, I mean on God self now got my page upon the money I on a yesterday when I was talking, see when I got on a mouth, but we are not still enemies. I keep giving them a list, Kagwai. Or defend them, or defend them, or defend them. I can go to go put a chat and here no one live stream ever better than my life. 2017 or better than my life. Just watch her on a page. Can't man the man they won't no question. A question I'm on God that day you know before you open a money and you I should come and tell you. This nonsense, corruption, supernatural, so the same thing in our copper smart with that now we even say that she's childish. Any pakarama screenshot or la chat in a post. What of Nkikuru? Because if I'm posting the one now, that is one thing about me. I will never lie. If I'm to post the one Ikuru, what of Nkemuno Wemukuru? Because when okay, they see catch all those your nonsense gossip, one or two is a lie. I corrupt with my full chest. Man, if for that part is in a mwa
praise. Mwabu praise mwolo sege that na njobira jogi me na chat BB. My gonna BB on a chat Diamond. I swear you no go see husband marry for your life. Imam if oburu no ezioku that na nwa hi muru na village hapu ya nnedi gbapo jebiri na face me and face you according to foreign girl. You will not add to another child to that pikin. In assume that my picture is already there. What can you even do to me? Do you know me from anywhere? Do I look okay from my picture one area? Do I you go yabona? You go yabusiku sell. Oburu na chat renge sege by na chat BB. Diamond, you will never know good thing in your life. Man, oburu that I open na chat renge na deny. Let me not see good in my life. Man, if I did not chat you, say na druggy this particular thing you corona that na man na chat gini kana kwa sugar. Diamond, you will not see anything good in your life. The ukodiga call yourself imochago. Diamond, you shared post of child dedication on there. I'm saying I can't send them here. I'm saying I can't no we send them. I'm saying that I can't no why he send the remote that na the account na block or my block. Konye we say no sugar say na mara kwa me why I did block mo. That was the end. And if I end this live stream, I swear to God who made me, I will bring out that chat. That chat. Only once Kamuna gave me a video call na you were the first person who made a video call with na WhatsApp. The rest were audio calls. And we don't talk much on WhatsApp. Almost all our communication, almost everything when I get a call na TikTok. If for that particular part, he share on that thing and saying that whose page is this? Saying all block or more. Then I can make one on why. You see me, you don't know. Maybe she must have mistaken me to someone else. And say okay. Hey, let me make it to the comment. I have a lot to say. I open my life to speak here. If anybody wants to talk, that person should wait for me first. Because he had to make one. Can you mute? When they play that in the background. Madam, you can't be talking like that now. We're not even hearing you. Amen. She will come back. Maybe if she did not leave the other live stream, it will not stop. Uteka this girl who said she said I'm on God that he does yesterday. On God, on God does. Actually does it with on God. I will let you know. Foreign girl self, since it's true that money had you on and on I get my live stream. Even me self they go her own on her phone while but I say hey Shinama, you don't come. She will talk sometimes if I even enter Osbo's if she see me, she will mute me. I'm buying and come my immigration, she will mute me. Be heading me soon on arm, man. I know someone more na then my dear, base Muwapu guest relief. Muwapu guest relief, Chare Basaga, Muwasaga, Muwapu guest relief. I put my Diamond, you money report and I'm searching. And back to your madam now say that that she's paid because now I posted on your bossy birthday. You post to mother by force. Did you ask me why I didn't post you? Iman him arrange the gay post. Iman no region conjure gay post to. Okay, because I did not post you the next day, I can return on my story that day. I'm for kiss a view my story, but I disappointed you by not posting you. The next thing you unfollowed me. I can't unfollow you now. You can't talk at me yesterday. As a leader, you're supposed to be saying, anyway, sir, one or two people are going to say more happy Freda. Let me leave a Freda aside until nobody I'm not mad. Can face the go on your by the camera this morning now, bomb off.
because ihe niile Freda ihe niile if you check all the people that girl na-enwe issue with na this page na this black app, Diamond, you are the problem. You watch ya na foreign from nowhere, otigo onwe ya n'okwu foreign gị na foreign na abụ oge na-eje ayu ego na page foreign. Freda was not aware. Oge atụrụ gị ego jiri treat a pie ọ mara oge ejiri tọrọ gị ego ejiri gbapụta gị n'ụlọ ọgwụ ebe ishiri mụọ nwa single mother gị, or she's not aware. Oge mere gị ife niile na nke foreign na sakọrọ everybody the way isiri turn on two friends to worst enemy now. Honor ebe because all you care about is people ego. Amarom I could go here before that. It also get this app. You came to escape your family poverty. In a home my do you think it's easy? Person will tell you not tell you say I go soon put to bed. Person will tell you not tell you say I be single mother. Person will tell you not tell you say I be single girl. No got confused na this app. If you don't know, now go confused tire. I feel even shock you now. Tell you say, or I never even see my face. If I tell you, you won't believe. But on a very good day, you will see my face. And if for this game of a thing, I sabi play well. And I know they hide my face so. Because the close to moon where they got on. And I know they hide my face because I didn't kill anybody. I didn't post anybody ripping my page. I did not. The same way you talked about Abada, I can say talk about Abada. You saga me, I saga you. Can't get in Abian and K, Annie, Guinea, Anambra yesterday. Then I had to drop room shade. No, you trigger me yesterday. You are the problem in that movement. And the reason why I'm angry is that only someone she doesn't want to even call you to order because I believe with wings. Without the movement will not continue. Each opposition, almost everybody. Life no matter yesterday, how many views they did. And under the views, if you watch on that, when I was listening to you people, on do to Abada be here, how many people even did there now? I couldn't no quantity over quality, quality over quantity. Each opposition, everybody, they go on God, they go to smart, everybody, individually this whole thing from the beginning to plan. In a sense, it's from block. You don't get now that like when you're on a plan on the movement, this boy did not come to this movement to achieve anything rather than it did not park ego. Ibawa can get na my dear, which was my other account. Nje view ono. Ibawa can get at the end of the day, in a me, I quit block from that day. In I say yesterday that I chatted you first, bitch, you are a liar. Go and be here tagram na comment section. From there, I share life, I share a life to give you. That was how we started chatting. If you not tag me, if you not talk to me, if you not, I don't chat you before. If you not talk to me, I no go. And if you did not talk to me, I won't answer you. How many of them now then are this my boss? A message you go had before. That was how we become that nonsense for a friendship. You know, they made TikTok friendship. The innocent girl on a page you give the other day. Tobes I say no when you're choring here. I'm just but I know not choring here something. Chimamanda with a good heart to mana he decided to give turn of that girl to a beast. Because I'm on your helper. I know person where that girl don't help before she met you. And again, I walk and get and ask him, do I know how you are Chimamanda? Madam, shut up. We met Chimamanda almost the same day. That same day, Mona happy as a barasaga. I will go to the girl bagotare no bia woku kwa woman call bagotare no bia woku. Onya asi. Answer na me even come her D and tell her say, "Enya oracle that morning or man rent that house." And again, in oracle that morning, oracle will be like, Fred that you could anya man de go konya or happy basaga. That is only charge the money because I'm on your oracle. And all we are giving you 3 men on your carry me.
Outside the chat, but the first chat Mona Chimamanda, I said, don't give Oracle that money. I went to her DM after she fought for me at your page. Okay, Mona, this girl and when misunderstanding, happiest. Oh, but she tell them that day, I appreciate. Man, the way you are going about it now, insulting me in a live stream over how many people now Sean, I'm not saying that I don't have respect for Chimamanda. Only bungeji and you respect God. Na tala ma often at this apple. He did the other day royalty. Me da ara chashwa go because each of in your lion, each of your mansion, bunye moto. I for be go before. When you get pick when you get the time I'm gonna get a chat, you get pick on some things. You got mad that I most of one na that app name were ordinary international passport who name were it put the app before. You haven't most of you in that box in our nonsense, man, they need a comment section. You put the app before you want passport on Kitty self. Some of you ordinary Cotonou Nejebe cross talk about a cross Miri Lagos. Ndo onye ma come unu nyecha una na akọ ere na DM. If you go low, ngeje lower. Nge reduce myself to the lowest. Imakwota muna onu ugba si agbasa ga anụma. Leave us like that. Because I know when Pogba na boss yesterday, I can't say she drew on and didn't believe that they believe here. They chase saga and win. Mona share life give them. I was there on Dr. Rasi yesterday that an unblock or saga and win because of so thing. Here I said it to my full chest. The boy unfollowed me. As the boy, we are following each other. And I did not block him because if I block him, Oman follow back from my name. Oman Fuya. I called you to a page yesterday. Maybe I unfollow him yesterday. I said, let me not unfollow him yet. Let me not unfollow him. And I don't want to also do what? Block him. Yeah, they are drum. If he's man enough, yeah, they are drumming and horse not change him. Kangwaze yo ya ni huani ya now. It's mama they were a private person. They try all this licky anomaly social media. Whereby a video post to where chat more one mother alpha call one mother out. Man, most things diamond do you now. But go to my happiness about that, A man potagodo see that bebo before say give because you to me go more una na make give away netinye. Onwe ye gasi na go me give away na this app. Onwe ye gasi na abia go msoro no. I don't have any I want to do any like it's you do me go no uche himself join ihe one on join it. Because open no man if I'm a money minded person na this whole movement for don't blow now. A lot of trickish way to eat get you went there go plenty. There are many ways to kill a fish. Abi can I say so the thing. To buy a fish for the TikTok, you put all yam. Mbami beke talk. You know, yesterday, with that person, everyone, you know, hey, yesterday, Mbatra, una jumu wa enjoy upon girls relief. You understand? Most of the man are there. Not of me, bata. But I know and not of okay, okay, Mandel, many ways to buy a rat. No wahala. Thank you. Nyara, I don't like you. Okay, move webe. Actually, but the movement. Then move webe two members na a fight.
and the end chekwa niye eme the sin eme law, you understand? Nna me expect ka only si bia dozele ha na before the okwu apụta outside. But the thing one of the reasons you're not cheers because ebe two members na fight because he pụta bia dozie. Then mgbe na-ekwu na onye akwesịghị na girls relief onye a ekwesịghị na most na everybody at first na anya ụmụ nwanyị kwesịghị nọ there, you understand? Ọ bụla chọrọ nọ there na-enwe deep down kwesịghị nọ there kwesịghị, you understand? Na mgbe kwuchara dete mụ rito mụ nakwa scroll up wee fụ happiest ebe ọ nọ live ịma mụ ajishi m ike ahụ na ihe na because the lady do too insultive. So mo bekwa dia boga na put na boss ya. Then mo be da na ihe a na-ekwu. Yes. Then this lady video hear me insult to. Because I'm saying let me just block this idiot. Like how? So mother has a few here, mother has any advice. Only do against it, only do against. I'm a for everybody. Everyone to my bogo say. Onye nyere gị insult. Onye si nyere gị insult. The advice. You will not take the advice. The happiest. Biko hapụ onye nke ahụ abeg. Onye nke ahụ abụghị and she's not really my problem. Happiest would do less according to them. According to this person forming the happiest na less. And she got an upload status for me yesterday. Also, na na-ebugota ndị mmadụ yesterday ha bịa kwa onye gets relief women. My dear, the conversation ebidoro like that. Mwa na-ewe iwe ihe Diamond mere yesterday gbanye life ndị mmadụ gbagotara ebe I should throw them away. And these are exactly the same people na-abịakwa na this my live stream. Ya na Diamond nwekwara one or two things. Since how many days now, Bekee, watch, I make up for that, and I have to Diamond, I will mute because I cannot drop them. Because if they are talking about me in her page, she doesn't used to drop them. So I stop being a saint. Mama, I will mute. The next thing happen, no kucha hana, pom na phone, no be about your life. I no go do pim because now what should they do too? So I return back the energy. The other day, Amanda, unique in Amanda, and she could not correct that impression. She could not. She muted herself and she watched Amanda. Watched Amanda. Amanda didn't me insult. There's no kind of insult Amanda didn't render. I was not online. I don't know God can watch this thing. After now, watch I go me here. The same Amanda came which day come now ban on my block list. If no me go more block. She unblocks me. Why? Why did you unblock me? Did I beg you to unblock me? Girl, if you are hearing me from anywhere, please block me back. If not for one thing, if for that part Diamond do say that na igwara ya yes do Korea na nke happiest. That na igwara ya say that na no ijikwara juo mo ma mo ye Diamond do. Nse gi yes na mma Diamond. I never said that to you. Muna such thing. If not for one thing, get screenshot our chat. Amanda, post to ya wafu. Within you might hear muna get bad. And we do not even say anything bad. Who might be yet nothing that need is scared of so thing and so thing. This online fight and saga. The choro can anybody call or the out. Hey, no, that one you are the first person to call me out. I've been trying to avoid calling you out since Chimamanda, but you try to call me. You are calling me out every single day. Hey. If block will go, you stay on your own. I stay on my own. Why are you calling me out? You don't want to be called out. Then why are you calling me out? If we go more kunke sugar now, I will go Diamond on. Mechanga choputapa the chat. I will only show that place. Money akuroku. Or share them. We have no man. Should come and see child dedication. Ndi biara the thing. See, I know you know a block room. That this account to block me. Wait, there's also no sugar. See, oh, why did you do so man block me? This girl has seen and say, man, Nigeria, my woman on a chat here. Thank God, TikTok chat, no, they delete. I go find them. If I see them, I know they post them. I go come live. Who gets me and my green this thing like this? See, you know, I go on. I'll go to 3 people on your 4 we beer. Camera ni wonya show that is na on God na njire meet on God just yesterday on God they go putere the first door of my life even as of then mo na get Canada na myself utaki isi kwara na dera na mma na gị na dera ade yonu nje me dera moderator the other day ka na juzi dera am furu the thing na Congo na ya gị na Diamond ado gịnị na esere gị na Diamond o kọwara m si chai
and ewu my moderator ọ ga-echekwa na ọ ya mere njiri make it moderate because mụ na ya na-enwe 1 or 2 because of Amanda. It's not that we are fighting, but I just decided to shift away from her. Ọ sị na ọ ihe ndị mmadụ ga-eche iche gbara gị the voice note ebe nna agwa Dara something like that. M mere Dara moderator na my main account before this place. Oh, maka ni notice you don't normally come to my page. Muna own idea you know. Then why are you paid that I removed myself from your moderator rights? Why are you paid? Mata imio I'm not jealous of what? Mata, do you know me from anywhere? Mata, I'm fucking okay. I'm okay. I brought on the type when you did my cast online. I'm fucking okay. I've been on this app here, escape poverty matter. But I'm not drag it today that I'm not and I'm still saying it. There was a marry your family members video. Marry making on a 6 feet video when no be me matter. In our poara. For you to do video for me, and jealous of what? Jealous of what matter? I wish you know that my main account can do it. I found one of my friends that I had to remove them immediately. Torino saw it. Queen, you could have and Okunoka here. I can look at aka m na-ekwe were echi since a na-akpọgbo n'ọnụ na this platform nwụbụ ụbọchị na this TikTok na all this platform anyị nọ na nwụbụ ụbọchị nọkata je na comment ebe a na-ekwu okwu ma ọfọ ebe ya okwu na nke ngod je ta comment ya na ana m agala onwe m na-maintain my peace and I raise ụmụ ha mmadụ m chọrọ ikwu okwu were m iyi wee kparịba mmadụ kpọwa onye anyị for no just reason. Kedu ihe mmeri yesterday je nke adọlụ ka ịnụ question njụrụ owu ihe ịkọghị nekwa ihe m kwuru asịrị m do ndị nọ na bọs iwe wekwa n'ọnụ this kife anyị weta na container onwege anybody nwetara anything there ihe akwụkwọ ihe m kwuru mana anụrụ m ife pọje twist adịshọdịrị ikwu dị okwu ọ na ikwutere with sense onye nwa ife ekpatajuagoro dagie na-akwa ekwuchi akọ erichesi ọkụ gba ụmụnna gụ na nna gụ ka nọ ndụ nna m ya pịa bịa pịawuo nna gị ahụ kefọrọ ọgụ ife ahụ igwakwa ikwu ya ọgbụgbọ isi achọọ m istido n'ime ahụkọ mmadụ onye ụka ana m anọkwọrọ onwe m ana m amadịkọdiwe nsi ekwu okwu adọkọ m akparị mmadụ akpọpụtakwana m ịkpọpụtakwa mụ anọkwa na nne gị I will never use your mother and insult you. I will never use your mother because I'm a mother. Mana m ga agwa nke ekwu with reality. Ana m afụ akwụkwọ m onye na-apụtasị gịnị nwa na-ashawo nka awụ m ashawo nwa nwaanyị nọ na di uwe ashawo nwaanyị nọ na di di na ọtụ everyday uwe ashawo ka ọwụ anọghọkwa m na nke anyị kpọkwa m ashawo were debe full shares m ndị mụ na di m nọchacha na ga na ama ego and afọ akwụrụ ụgwọ m wee na-agba ashawo ha kwanyekwara onwe gị ugwu diamond kwanyekwara onwe gị ugwu ọnwụkọ ọrụ receive n'ụtụtụ a nkwuo sị that na onye a na-ekwu maka m na-enwe ugwu na mụ na-enweghị na mụ kọwara ife mụ na this person na-enweghị okwu nwe ihe na-esere mụ na ya na-abụ ịghọta nwe ihe na-esere mụ na the lady mana ịpụ onye nwa nwere ebe ya masị wee mana achọghị gada side achọghị ikwu because a na-akọ ihe niile a na-akọ ihe wutere m na this okwu na abịa gwa gị if this woman a na-akpọ Nigeria gbakọta wee na-asị ụna asị na ebukọtara Adaọlụ na that page ifo vidio ịnụhọ ịnenehu esi yes here yesterday Adaọlụ gbagotara ebe mmadụ mute wa Adaọlụ daughter so Adaọlụ mmadụ he wee na ebe wee na-asị ọhụ nje mụtụ nụ nke ha ka ozi even mecha he wee na-asị ya jenu na nke ngod ya na-egbukịta n'ụlọ ya na nke ngod he wee sị Adaọlụ na ihe ị na-eme amala ka na mmadụ happy with you ife gwalụ ife he kwuru yesterday to Adaọlụ na my favorite na ipost ya post self that na anofia post me shiro na mo post na that girl post ego Igbo ịbata inside na aga block gị and ije ebe a nwere ike block mụnwa kedu ka mụnwa Adaọlụ Yaba market welcome I saw your comment today
ị ga-ejerịrị ya ballet Yaba market ị ga-ejerịrị ya ballet jụọ ndị nọ Lagos ebe a na-akpọ ya ballet because anọfịa mkpere nwanyị abalị n'abalị eburule life a chere ka m gwa gị eburule life a nwaanyị ụgbọala eburule life a je na peji Chimamanda na-eje akparị gị ihe a na-ekwu ebe nwaanyị ụgbọala vuru ya onye nwa chọrọ play the life Amazon na you start am I did not call your Igbo but na you start am no wahala I'm coming for you because this ihe na-ewute m na this thing mgbe ebido kwuo okwu a o nwere ụzọ ihe na-atọ m kwuru but I will not repeat it again ebe onye yeshọ ya onye assignment m menyego ịghọta ọ bụrụ na ị ka na bịara m na-abịa na-ajụ stop ihe unu na-emeri ịlụgele dị iji nwa stop all this rubbish unu na-emeri na this TikTok stop ya ị chọrọ ịgba Amazon saga imepe Amazon saga abịala nga akụtoche ihe akwụgbo n'ugbo a na ka ebido mgbawa saga kedu ihe unu like ishona gwawa unu ishona tọgwawa unu ke ihe unu na-agari emistiketi ihe na-agbasaghị ụnụ Ego, onye m chọrọ ịjụ gị o. I'm the one that muted you. Sorry, na muted you. You need to chere ka njugodi ihe m chọrọ ịjụ. Ego, Amazon ọ na-play my life ebe ahụ akpọrọ m n'ọnụ ka ọ dị play my life. Ahụ m mgbe o play ga life gị because eshigo m anọ m di a agbagoro m ihe a bịa ekwukwere m okwu maka gị agụmaha atọ asị ekwuru m ekwu maka gị but nke dị mighty ịbịa nga ụgbọ na-asị na ya wuzie nna awafo na o the might na one for you o na one for you na mere gị na ikwuru okwu maka mmadụ na mere gị ihe njikwa okwu mmadụ kpọrọ m na okwu banyere the might chere biko unu chọrọ ịgbasa gị ịpụtasa apụtasa ọgba Amazon ejile ka n'ihe ego na-ekwu chere na ego gwara m okwu ebe ahụ for what gịnị ka igwe ị na-agba m na life gị na m ga-abịa ndị immediately m nụrụ na ị mepere life m ji bịa nga anụmala ikwu mmadụ ụka n'azụ sụsọ ihe a ka ị kwuru abi chere nụ eleke wụ sọsọ ihe ọwọwụ m kwulitere nga sị ekwukwere m gị na ihe i kwuru yesterday ama m ebe ị gara ọrụ m ka na nke ongod ka ị gara kwuo datin m hụrụ na nke unique isi na my friend na ndị na-anọ na the movement wu ndị ji ego ama m si na ụdịka ihe ahụ adịghị so onye m ji nọrọ nga okwukwe nga ahụ si na n'imepe light na ama abịa nga agwa gị ya na ihe i kwuru adịghị sharp because ịma na ihe ahụ washi ihe ahụ i kwuru da yesterday wasị Owashi to you, my dear. Don't say that no washi to me and then because enwe one thing mma ebe Efreda ọgwụna Efreda na-ahapụ onye ọbụla ya akwa amaghị m ihe ijikwa datin o ankwiche kwuru m ya nga ahụ amaghị m ihe ijikwa datin post fongi wee pụtasị na and ikwugasị na ego Efreda ka eji furnish ka o ji furnish che no ego ndị guest relief ka o ji furnish nga ahụ obi onye kwuru that one i kwesịghị kwuru that one ahịa si ikwuru mụnwa kwuru ihe asị na m kwuru na ihe asị na m kwuru o nyere gị evidence play ya is my voice na mụnwa sị na ego enwe oge m jiri kpọọ fọnish eside ahụ na ego Igbo take ya come and shut the fuck up shut the fuck up also come down don't mute yourself come and shut the fuck up agbagbu oge nga ahụ ị na-adị happy ekwu ikwuru smadoris ikwuru hehe ichefuru mgbe ị nọ na-akparị hehe Chineke gbaa gị awụ m onye izizi na anya ego oyibo awụ m onye izizi fọrọ na ịkparịrị na nke light legit and mụ na ya we did not block ourselves and mụ na ya make go peace for a very long time. She comes to my life and I go to her life but I don't enter her boss.
Yesterday was the first time I been my boss. Mona ya brought friends. The same thing with on God. On God the block which you know where game. You know that day money I block so for don't say that ego gets relief punish. I did not say anything like that. Onye gbara gị that thing, let the person provide evidence. Ihe niile m kwuru na nkọ God yesterday. Thank God unique started from the beginning. Because eji m anya ụra na the beginning. Mecha anya asape m ya, just go back there. Listen from the beginning to the end. Ka enu mo nwe oge njiri ko such thing. Ihe na amara I no fit talk am. You dey hear me? Ihe na amara man for that aspect na ndị ji ego ka na value na the distance. Na ndị ji ego ka na value na the movement. I talk am with my full chest. I talk am. Ya ka mma. Amara m about you media will, man I talk am with my full chest. Is me Amazon. Na shi ko ihe na show okay. On you go ihe na shi ko because of me ajụjụ biko jikọtara ụnụ na APS good afternoon. I don't just get it. Now because the mighty because help on cherem the mighty warning. I got na page Amanda. See Amanda, you want any problem with hey? Yes, him no. Kekwe the mighty burumbi eba. The mighty nga gakurukwe digi straight. Send invite your you just reject and join me with any problem with hey because you play my life. Now parem. I put chala mukugu gwa ego yibo batara can play with the life. Now ego yibo batara eba ma si agere. Do you have any problem with her? The mighty na chakwa moku. The mighty try camera ge ba saga pota in full. The mighty muna giga na abakwa saga digi ga na anokwa ya o. The mighty chona moku na apa too much o. Erikwa bu jigeri na edegi. Ebukwe monye lologo ụwa. The mighty na chokwa moku o. Oha na ze nuru olu mo. Oha na ze nuru olu mo ara ga agbakwa mu na gi o. Oha na ze nuru olu mo. Papa ni ha ku ma aka o. Na ti be ma dress shop ya na kwa ga kuru di ya o. Oha na ze nuru kwa olu mo. The mighty ara ga agbakwa mu na gi na afa o. Yeah, we first and the last. More will I'm dragging the might with a picture, post on Facebook, post on Instagram. Nga me kataya, nga na shop dia, me post ya, nga me tiembu. Ona bana ga matonya na the might on a trade fair. Ya bokwa ma ha na let stream again. Eba o sa ba ya bi do pa. Onu karibe ya, ga gbakwa ni ya o. Ara na gbakwa mo. Mu na ga gbakwa na this app o. Gbakwa ni ya o. Nne watch him jikiko agara nje Amanda gị na nwere problem enweghị ọzọ m kwuru biko ka ntị kwe nke mụ yesterday anyị na gị nọ nga ewe mgbe ị hụrụ m kpọrọ ha PS here biko ndị niile nọ nga kwuonu how would that idiot bụrụ ụzọ kpọrọ afa she be playing the record mba ka ọ dịkwa na record ewe onye ọbụla fụrụ ka m mepere ọnụ gba ha PS onwe idiot ahụ bụrụ ụzọ kpọrọ if foreign girl, if na your life I come, you know that allow me talk. Make she stay away from me. Respect from you. I not do her anything for this app. Make she stay away from me. Ya pokwana kokomo. Happy as you when I kokomo. It has same matter come out full. I know I'm full. No, I know they fear anybody for this app. I did fully strong. When I got ball, anytime na this app, when I was I did before, yeah, I'm with proof. If I they find my trouble, how many times when I call God, God check in? How many times this guy they call my name? Jopani I am because all the girls they say come out beach. I swear to God, you see that thing where they hungry you. I did 100% ready. They crazy. Mother bug after not way after anyhow. Any challenge, happy as a Geneva camera can go do at least she got something in there, man. In a patam na boss here, but no say and take a phone. Janine Kina make iPhone. Useless bitches the kage. Nonsense.
na m na-ere generator m na-ere wait biko ike were iwe ihe njiri butuo gị chere egbe dike ihe njiri butuo gị bụ that one na dịma like onye na-akwụkwọlọla isi na abụọ na secondly I don't like lie ifuru ihe niile m kọrọ ebe a taa if we check DM if no be waiting on a DC mana na nne m mụtara m n'enyi like ọ tụrụ boyfriend and girlfriend ka nne m mụtara m amụrụ m mụchie m ike like my dad kwụrụ ego isi nne m ọ bụrọdụ half self ọ kwụrụ ya in full nke bụ that na Amazon na-agba m saga mụ na Amazon enwere issue ka ihe ọ ga-eji na-agba m saga play my o nwere ihe a na-akpọ na ọ na-eplay your life Okechukwu Emmanuel na m kwuru wish that na onwe onye nọ m n'obi for now I mean hụkwa that na mfe ebe a na-ekwu gbasara nwaanyị a na-akpa afe na maghị ekwu ihe ọjọọ mere ihe nji anya m wee fụ na nke nji ntị m wee nọ na this TikTok maka ihe na-ekwado ihe anyị na-ekwu yesterday here mana this tigetọwo ezule ma amụghị ife mmeri ama akpọghị afa pụọ je na-agba afa m na-ekwu ekwu ebe a wee sị fọdụ wee na-asị that na ike ha ji anọ na movement agwụ na ha many people ekwu ife dị ha n'obi ịghọta wishi o jiziri ha ihe na-atọ nkwu mana ihe na-ata m na-ekwu ehihie onye ọra ji de dise ha je post wee and onye nchọrọ eji mabịa jụọ na mma agwakwa ihe na-atọ nkwuru ịghọta because adọ m ekwu okwu wite ya anyway ọnwụ na m nọ na live stream I'm mindful of what I'm saying abụọ m unu ahụmụ amamihe nnekwu ihe nkwu njikwa ma ekwu ma ọ bụrụ nke m masị sọrị asọ m sọrị ihe ọ na nkwu amamihe nnekwu so people nọ here wee na-ekwu si that na ha pụrụ na the movement doesn't mean na nwaanyị a na-ekwu maka na ha ya continue kwa. That was what we were saying here yesterday. Like this girl nwere ezu ule that you braces so you use n'eze akọnya tatu eze ya ọnụ pụọ je na-akọ iri of those one nkwuru ihe nkwuru na gbasara ihe nkwuru n'ihe ozu ya na-atọ nkwuru na ọpụ maka m siri dunye nwekwa n'ụlọ ndị na-ebe a onwego anybody ka o siri gbara ọsọ jee gbe Freda yesterday na dọlụ gbagotara na bọs ma ozugbo Freda ebelivu but I thank God upon na block God with this account even up to now I want to unblock God now if at all because o nwere ndị mere unblock this morning I want to unblock God now if at all from the beginning of that conversation to the end on God recorded it unu gba m ebe adọlụ si gbagota na my boss ebe a sị that na ọ nọrọ ya na ọfụbụrụ ma emecha ka o sheki ka ọma na ọgbagotara ya adọlụ gbagotara ebe a emutu from imutu ya ndị apịa blọk moderators na ebe apịa blọk a na-ebukọta adọlụ post mụnwa RIP ka ma ebukọta ọ na-abụ ọsọ nke wetara m iwe sef bụ Diamond amụrụ m ma ọgwụ nchi ka that girl ụgwọ ihe chere unique onwe ihe m chetara now nke na-enwegodo m iwe bụ that Diamond of a day she's very very devilish like ọgwụ nchi ka ọwụ okay anọ m na bọs ya that day one morning ka ọwụrụ n'abalị I can't remember mbata nụ ka Tobe si na asị na ya nwere ihe ya chọrọ inye Mara ọ dị ka Mara sị na ya na-eme birthday because na ya needed something onye nke ahụ gbagoro n'elu sị na ya needed something Mara m joku plus if mana na n'ime play abanye n'ime serious conversation before you know it Amanda sị na ya nwere 3 laptops because the girl sị na ya needed laptop ọ ga na-eji eme AI I was there that day anọ m n'ime that bus I muted that yeah the morning because I was preparing my kids to school then yeah in the morning Amanda sị na ya nwere 3 laptops na ya ga-enye this Mara unusual na ya ga-enye ya 1 laptop nke aha ga the girl asịkwa ya thank you o nwekwara ihe onye nke ọzọ sị na ya ga-enye amara m joke amara m ka the thing ndị ọsọ bido bịa meet that conversation bịa banyezie n'ụbọchị sorozie ha nọrọ why I muted myself now I prepare mom to school but I was listening to their ihe ha na-ekwu na that place so this girl asị na ya ga-enye ya the laptop later nke na-akpọ Amanda enjoy ya hafa the Mara you don't webi the laptop for am or say mba na ya mebe na Mara ekwere send ya address ya na ọ gwebe ya send ta address na Mara ekwere send na ya na-achọ Mara self na ya afụbe ya sinze si ya na Mara nwanne self na o nwere ebe m fere na comment section tag ya she no answer me I don't know what I did to her ya na onwe ya say she doesn't know that since na ya afụbe ya na ya afụbe and she did not say Amanda did not say anything bad about Mara
So the next day, all the come by your life, because the same Chimamanda me kwan jiri bido juwe my main account gbagawa life. Because what better na ajumu, why is it that you don't go live? Ebe account is kọwazere ya akụkọ ụwa m. Akụkọ ụwa m kọkwara abụrụkwa a pity story o. Something like na nekwa ka o siri dịrị m now that I cannot go live on camera unless audio ka m gwara ya. I cannot do this and that. I can agbasaga. And then again, this is my main account. Not so ya na diamond my achọrọ m ka another person mara ya. Later, I'm just make review kwa the account to a friend, making 3 people. But unique amara go know the account since now. I no go count unique. Only in cap my personal person. See eyes, see nose. Go see her the account. Or make one what did me and I say, why is it that I don't normally go live? When I will come, but I will not be on camera. Just a life that does say, hey, have you seen Mara? Say she's using eyes to look for Mara. She wants to. Was one question that say Mara then on my page. Or say Mara, please, do you mind dropping the address of your this? Let me wait this thing for you. But it's gonna take 1 month because now ending of this month go get the thing get rooted again. Una wa man hapo kwa chef kwa the thing no. Children only go this girl with the laptop since. Wepuzobi, like I did not even put the laptop on my head again. Wepuzobi. To my greatest surprise, the other day, Amanda Diamond na the girl with an issue. Diamond na the girl with an issue. This Diamond open mouth, send na the girl on a jump from DM to DM. Now your laptop, that record na call God. Now this girl share the thing, give me. I say God, they go look at this life for this. So. Amanda, oburu that na that UK account chori mepere that time nsege that na nchori go account naka Victorino. It seems that you can do it for me and you can do it. Say that thank God after all 50k is expensive. You said you can do it for me. So if you make account and some log in, muna when amara na register account eba he register safe. It seemed log log the thing was not working. It said, oh, you have to also now microwave the account because now you have to register the number or for say okay. Or make up the account I don't want or their chat ya more money to the account. Like I was in a movement, see Diamond. The movement was reducing nanya like I know they feel that vibe again. Like I'm not really comfortable with the 3 of them again. Already I don't they shift myself more because my body already they give me signal. Say Chimamanda one day chat Mubiko if I'm less busy on WhatsApp that I should try logging into the account that she has already rectified every problem that the account is having, that she has already fixed it, that I can log in now. My sister, some person one name Ego Igbo reach today. I not reply that message reach today. Because what? My mind they browse the account, like the account, UK account again. I no collect them. If I can use the laptop, na jump from one platform, na one DM to DM na laptop. This girl who come mad on no you fully well. You go here carry the laptop, na this same person. In our block way mad. Man, and this same girl came to me saying, I have to play along with Diamond. You know what I'm talking about? In what time he choro. Sequan, thank you. Sequan, no problem. I will continue our friendship, TikTok friendship of Saga. The next thing, he made a G laptop now come mad on. For her to even open up, someone here need that laptop. It means that she need that laptop. Okay, Chimamanda, you na I don't say blame music na you. In your that laptop. Kini me kwa nji bring again na mando discuss bakwa no Diamond. No jikora the girl jikora be na disturb again na DM. Enjoy the girl. Are you still in need of that laptop? The girl has said no, that is okay. And the way she felt that day, she is well. But thank God, I no collect that at 5K. I no collect UK account because these are the 2 things which she wanted to do for me freely. But because of social media, DM church, I give and this, I give and that. Tomorrow I say no, yeah, Kavi. If you go the reason why I did that data that day because I was having double mind. This was exactly the reason why I'm not on that data that day.
konye bi ya na say up me gịnị ka a na-akpọ ya Amazon ana gwa shon e dare egbo ka nkịta ara ebe a again o mechie ọnụ gị ebe ahụ ka m kwuo okwu I no gree collect that thing. Chimamanda na very nice person. I see the talk and reach tomorrow because okay, this girl will be the chat one. She was very, very free with him, more than the diamond, the so-called on chawan. Also, from that, you need social media fight and no one. You need tomorrow, madam, I call her out. When you can call her out, I call herself. She told me about it. Okay, no, you can't blocking. Wish I tell her that you are not supposed to block him now because now you can't block her. Bịa achọrọ m na the mighty na-akpọ m hungry food. The mighty na-achọrọ m ka ị gbagote gosi m balance gị ka m gosi m then ka nye ndị mmadụ give away 200 ugbu a. Biko jewe nwanyị na-eme give away echi na ụnụ asị na mkpọrọ ụnụ bịa mee give away ifuru the reason why Joy of God chiri ime give away ask them maka ọha na-akpọ m wicked soul abụgotakwala m Amazon ebe a chọrọ m 200 saga ebe a. This girl chọrọ ime give away ebe a the other day see I know they do give away daalụ na ndị saga ahụ emere any give away ọ dị ka na sakọrọ Joy of God si na-agbakwa Joy of God 247 si dị Joy of God nọrọ onwe gị ka m nọrọ onwe m asịkwa m ya Joy of God achọkwa m ga-eme ihe diamond na group and I not there for inside. If Child of Grace come to my platform, I will bring her up. If you don't want to come again, fuck out. And my back 247. Ubo so chori be give away bansi ya. Madam, I didn't name ndị mmadụ na-asị m na di ya why didn't I accept give away na ha need ego sị ha na beg mụ na open on na bachọrọ m otu bọọlụ na emecha ha sị na ndị na-esi mmadụ mee give away. This can I say Naomi hungry food. My dear, ị gaghị ahụ ma anụ m asakọ mmadụ otu m nọ n'onwe m juru m afọ. Ị gaghị apụta sị lekwe ihe asa ego oyibo gara nara ego ọwụ mebi ọ gara na asakọ mmadụ. Egwe dike ego oyibo no dey like that please don't insult me. Ọwụ na-eme ajụ ese You never insulted me. I will begin with misunderstanding. You have I won't one of you. I won't one of you na-agagharị ebe ọbụla etu anya ga-enye ego. Now I'm retaliating. You are telling me not to get her out. that. Did you Come on, get out. Comment on the comment section? Shut the fuck up, you Hey, bitch. I tell you are seeing it now. Come on, shut up. You are not talking. I'm being the one who You are not talking. If you are not about him, you are not talking. Ego dike gị nwa bụ ihe butere this promotion because iburu asị bịa ebe a na na-ekwu nke diamond ka nkwuwekwa nke gụnwa butere promotion anụ nwe ebe a na m ga-asaga gị very soon o gụnwa butere akpọchabeghị m nke diamond ire mkpa ekwuchabeghị m nke diamond ire mkpa na ọmazọrọ ogbe ara ka m ga-efe ekwuchabeghị m nke diamond ire mgba na this girl ogbe ara na gịnị ka a na-akpọ ya Amazon ogbe ara ka m ga-efe esi chọkwa oje ara mma ama aka ntị tọgbu onwe gị mamụ nnọọ ike gwụrụ ozugozienu this platform this mgbe ebido bataba life here anyị kwụsị na ya chọọ ka anyị were this platform wee gbaa saga or anything ịghọta anything ọ bịara anyị so this thing ego biko agbazina ya saga biko these are the people that know with me ma nchọrọ na ya Amazon ka ị na-agbagote elu ebuo ozu onwe gị abịa ebe a na just respect kwa onwe gị o ka ebe ego dike ahụ nọ Hey. Somebody that called me on phone that I should tell you that this lady Nona Page Amanda na akpari, and that is exactly what I told you. As I don't tell you celebrating she talk. Allow me to get back to the person. Evidence. Did I insult her? Evidence. Did I say I was one that went to talk about Babugi? This guy, you need Yoruba bro.
Hey, how are you? Onye buturu ya na ka ogbeni ihe nwere unu jiri butuo ya wee every time na-ebutuo one person. Biko achọrọ m ịjụ the mind of na ọ chọrọ iplay Onye buturu this na achọrọ m eji na dị peji ma gbasara abụrọ m nkịta buturu ha abụọ. biko ụnụ na-abụba gbagote ebe ọ na-akparịzi n'ụwa na omechu na-eje na nke buzu Biko ibu shikọ pachọli ihe a na-abarị mma Onya mere all these things. I'm can say use my I don't my party mother, I don't my I don't onya make that this lady no na mukuna ke nke nwa ya ezi the mother na na modu 2 weeks. Ihe ọ ha na-eche eji ashira akpọgbu mmadụ. nke na-agbagodo unique this morning si ya o nwekwara ike this girl a na-akpọ Chimamanda agwarọkwa Diamond all this nonsense ọ na-akọ anyị ka ọ mara ihe mụ na the person kpara ka ọ mara ihe mara na the person kpara she dey instigate. I still reason and say if this girl no tell this girl this thing get for get say no this nonsense ịma na ọ bụrụ na anọ m nga na ihe enwe ike nọrọzie nga wit iwe ahụ ugbu a na-akwụ and because I know ihe niile ahụ anyị kwuga nga ahụ enweghị mgbe iji tụpụ ọnụ amechara m bịa sị ya na enwe ihe na-esere ya na ọbụla okwu kwuru ebe ahụ ego Igbo nwanne m nwaanyị kwanụ na ọ dị mma ewere mak igbu jee n'ihu bịa were m kwuwe okwu ebe a kesiri paasị ka ya na-apụlala n'ihu ọpụtala onwe gị ka anyị hụrụ gị lekwa ihe dị ka onye were ajọ ọcha n'ihu anyị kesiri paasị ka ya na-apụlala dibịa anya nzu dibịa onye ara dibịa ara nwanne gị chukwu ozu nwụrụ anwụ every platform he forgive away while I get back I must on your go nobody should mind you that she don't know you hungry fool onye agụ ogburu na idiot ifuru di lo Alice ozugbo ọ na-asị egbe ha chọọ ka ha edozie ozugbo ka anyị anọtatụla mgbe ozu ole ego ịmana mmadụ na-aba na they were once friends so
mmadụ na-abụ a na abụkwa friends Onye mere okwu anụnwa ejiri segide ya ruo otu emekwa the reason why anyị jere say that na movement nwa na ọ ịtakashi anya malis na fulam toxic movement ka m jiri si ego nwere enyi mkpụrụ ozu onwe m ka ndị osu bụrụ n'ozu onwe m mia my poor life nwanụ Diamond o si na achọrọ imere m data ajụrụ m ajụ because na ha from her account she wants Diamond ọnwụ gbuo gị gbuo data ha jikwa data 10,000 5,000 nye gị ha ji ya mere gị casket Diamond Chineke kpọọ ga been keeping you quiet all this while na-achọ m ifiliri nigga ị ga-agbanwe everybody saga na this app na ị ga-achụchichi everybody movement na akọrọ ka esi onye ọbụla hapụ ịgbasa ka ekwu ụka achọbụrụ m ikwu okwu movement ahụ again because two matured people akpọgo m na phone yesterday night even this morning kpọkwa m sị m biko mụ hapụ movement hapụ Efreda. That's why I'm trying to choose my words carefully. Mana ifuru Diamond agbụgbụ eluigwe ga-agbagbu gị. Ịma nnakwa ekwu m na-asị ọgbasa ọsọ gị mepee life ego enwere peace ama jenata na that movement because everywhere scatter onye a na onye adịghị ọnụ onye a na onye adịghị ọnụ onye na onye adịghị ọnụ leader nwasef ihe ọzọ nke mgbu instead na this girl if comment ha sendere m na WhatsApp a leader sendere ebe two friends na-agba onwe ha mgba comment ha screenshot sendere m na WhatsApp even you self you go cry ị ga-asị Jesus with that comment ị mara bụ onye the leader so I don't need to say much nonsense. I can't use it up to go on their movement. Everyone and the a person like me, why should I be there? The thing they on a more curious yesterday. Which down open yesterday. I won't go on my head to now. Nobody should not block anybody like this my life again. Nobody should block anybody. If not at all, block around my door. Nobody should block anybody from you. I block on yesterday. Amazon. Nico, you not have support anyone. You when I go Igbo, you go only not have support anyone. Why could only hear this lady only a Zule maybe on and actually put that in a who of my or talk up some name. Young I was like, my real name. She was surprised. Oh, come on, or she go do the way her body language and another thing again. This person now, I will go said that now this lady and about don't post from RIP. Aware that now I put to go to the care. She was so as not the 100% believe would be put on now. That's they put on here. Why no yara post from RIP with my female brave. A put a believe when I'm not going to issue. I just my mind, observing at this moment. Wish now, Sheru Kankushan, Sheru, Kanku book for 50 Sheriku. Wish that Nampa yesterday say that no, hey, before with this movement. Ikuchago. Okay. Mayam chọrọ ikwu bana, mayam chọrọ ikwu ịma ọ bụrụ na anọ homonga now. Ịma one thing with nji hate ịma one ile anya for weeks na ị ga-ahụ na anụma abata kamazi TikTok. Ịma one thing nji hate TikTok people. Ha nwere ike na ha ga-anọ na nke Diamond ubana. Maybe otu anyị nọ nga na enwe ihe wash like ha just no make a baby ka agbawa saga ha bịa buru that maybe wash bịa buru that in nga and ọ bụrụ na anọ m nga na eji m ụka abịa ọ bụrụ na anọ m nga na he believe chana ihe ahụ that the mighty kwuru ya wee egbuo dika because ama na ya second account ya o believe chana ya ịma one thing with us na anyị na like
some of us na like saga na na-agba enweghị onye ga-anọ n'ugbo ekwu eziokwu ha believe ya ma ọkwa na ha ga-achọkwa ọgọdị na ha ma na ọwa eziokwu ha ga-achọkwa ka agbagiri ya saga the moment I bidoro kwụsịsha enwere ihe anyị na-eme ịpụta ebe ya isi lekwa ihe onye ekwuru adị maka na ọwa achị ịmasị na TikTok na ọ ga-adị mma o nwere ike na Freda na nwere ike o belivuru na ọdaọlụ gbagotere na nke hehe and o nwere ike ọ achị na adaọlụ nwere ike ọ gbagotere na nke hehe but onye mmadụ agala gwa ya ugbo a na atọf emotion o nwere bawazie mba or believe on always you. Tere can jogi, ego. Are you not in good term with this person on God? Yes, I am. Because on God never yesterday record their life from the beginning to the end, which no post to learn a her page. Joy and my healing law record till I end there this life. My dollar bagotana my boss. Yeah, miracle. Oge chupu 32. Lema wagi. All diamond jereguya that na dollar bagotara that shapeless imbecile unenwero shape trouser na agwa chere ima kwa trouser na agwa n'ukwu dịka onye usikwu sel uji. Miracle. Na chere kwe I'm about to pray nga ke wodo gini Ifeko miracle oge chukwu lee na agwa gị ịmara onye ngwụ right from time anụkwaghị m awụkwa m onye na-eme mgbo n'azụ mpụta m ji onye gburu gaa jụọ ese m very well jụọ people mam na TikTok a ihe ọbụla ị hụrụ m kwuru n'azụ mmadụ amapụta n'ihu ya kwuo ya ngị wee so ego oyibo I was there when you are speaking on Chimamanda boss this afternoon lee ma agwa gị ihe m kwuru na nke Chimamanda abịara m na nke hehe gwa ya ohu hehe na-asị m ka onye kwuru the thing m sọ ihe m nụrụ nga ahụ and the thing m nụrụ na nke amama ọrụ ka unique post that thing ihe m bịara nga kwuo so abịala nga eme ya sif na mebi agara m na isi na ihe nụrụ na nke unique na ya ka ị bịara kwuo ị nụrụ na nke unique ihe unique posturu o nwere ebe ị sịrị nụ dat na nsị na ego gas relief na-ejiri ya punish mgbe m kwuga ya akwa sị m gị lekwe nke m nụrụ den nke m nọ nga ahụ ekwuo ya die okay on the instigator kwuru that one I didn't say something m ga-eti with my full chest if I say it my friend ama tinwu m ihe m ga-ekwu ya with my full chest onwe ga-eti m ihe n'imepe life na aga m abịa mmadụ dị na comment section na mmịa abịala mgbe isha because enwe onye ga-agwa m ihe m ga-eme because I need to hear from you so oge chukwu abịala nga ụgbọala because ama m sị na iwe onye otu abada ọnwụ ha na onye otu anyị nwa okwu ụnụ bịa mewe instigate yesterday ka m mere everybody on block ndị adị abịa ebe a before even na Adaolu block me but I couldn't block her because mụ na ya chat bedi miracle yesterday ka ọ mere m bụrụ onwe ya na mọchara okpurokwu onwe ya Amazon bụrụ ozu onwe ya bịa ebe a yesterday that girl climb my boss ọ climb road diamond ire mgba na instigate akọ nonsense up and down onye nwajire je call that nonsense and biko ekwela m this thing before the mighty if proper no hụrụ na diamond na ndị nwunye odogwu na gịnị ka unu kpọrọ joy of God na-ewe iwe single mother this okwu anụ unu etinyere m inside I don't want to be involved biko ọ bụ na ya mere unu ji eme instigation anụ ma ejikwara play real life I nwebeghị time rụ ha na God ga-epost riri ihe mere na nke Chimamanda ndị ebe a ka m ga-echi mara ma Amazon ọ na ebe ahụ adori m ka ọ doriri m ọ bụ na o dorie m na onwe m ga-agba ya kwa live stream dọkwa ya vam anyị adọ onwe anyị ọ maka anyị si adọ onwe anyị adogo onwe anyị before because of abada na oge ya na madam ya nọ so onye ọbụla hapụgodo m for now ọ bụrụ ihe anụnwa ma nji mepere ihe mepere life bụ diamond ka m mepere life diamond ka m mepere life no other person otego mepere life na akpụrụ m n'ọnụ na live stream ya otego mepere life oje na nke Fred ọkwụrụ m n'ọnụ oje na nke onye ukwu ọkwụrụ m n'ọnụ oje na nke onye nta ọkwụrụ m n'ọnụ sịsị onye ahụ ka ọ bịara m n'isi o because ihe mere njiri wiwe bụ that nonsense o dere na comment section anyị Anambra yesterday na mmadụ dụbara elu obi ọ chọghị ikwupụta onwe ya
otele try wara na-eji onwe bụ na that girl my were brain ọ karị by inside because she have said a lot ọ bụrụ na o nwere brain o kwesịrị by inside. Agwago m ife ngwara ya kpọsịkwana m afọ mapụtasịkwana ya n'ọnụ ekene dị mmadụ adọ m achọ ana m anọrọ onwe m adọkọ m achọ ya chọkwana m akpọkwa m afa ọ dịsụ ha na-akpọ ha na-agba ya mgba na-ekwu na ọ na-eme ka ọ na-eme ka aja ọsọ m lere anya na ọ na-ele Kevin say when Chimamanda Igbo made the phone on mego mo block, I refuse to unblock her back because I forgot go na my block list. Phone on mego mo block. I refuse to unblock her because okay Chimamanda ima na ihe smart mere that day adịrọ mụ na Posh nwere issue. Bụma bụ ihe buru onwe gị that day bịa na my life. Na ajụ m hey what happened the Posh later apologized to you. So what happened next because I was at work. I think that Posh did not apologize. I blocked her. But when I ended the life, I saw her message when she was telling me that, oh, hey, you blocked your own sister, right? She even commented on my post. I explained to Chimamanda, before they get over again, I forgot to go that on God, they are Bible record here. God, you could go that on God well from you. Because any life for me is red, I can say a friend. On God, I Bible record, Ebe Chimamanda, Ebe Diamond. Now smart women and I know they talk since 1960. Okay, I'm not unique. I'm smart idea. I'm several times the man who go smart then on my platform with my main account man their life. I no go do pim. Even Diamond na Chimamanda and the man go I no go do pim. I no go do pim. Even this none of my business. On I want to go Diamond here. Only my cannot because he has adult event like the anger. I know they do. And the reason why I started allowing them to talk about Diamond here because although Diamond before you go money issue until yesterday. Ihe mere happen but Diamond get book and there from none on page here. So mama budi ewu na ha kporo ya no na I didn't go to share her. Or take from anything you put to those people, but I will not do it because she didn't give me that respect. I won't do it. Okay, Chimamanda, you smart mere that they are wrong. But I asked you, you get a Diamond and I was saying, "What time on a smart money had a yawn? What time on a smart idea yawn? Mona Posh were issue. Mark on a smart a Burudu Okubiana your page. Hi Burudu Okubiana your page, Diamond. Smart on when I write it on you made that Okubasaram, no fully where that money had a yawn, but was it not muted? It's similar that Diamond, you open your mouth and you say that it depends. Njukwachi Chimamanda say it depend. That's live stream on God. It seems no dependent. No, she can earn how it doesn't mean. Then on Spark say the next thing the Chimamanda na vamo but that na I'm not royal to her or say you have disrespected. I disrespect people. You are tagging your friend as a disrespectful person. Even though they should call them out more, must you say it in that live stream over 70 something people that day, if I could remember vividly. If you don't party one that place, we were about to try Buruko when you done on my life, say Bugota, there was no there to bring you up. Even if you need there are up that day, Chimamanda with that mood that day, I will never talk to you. I won't speak to you because I'm with me where that day. You watch a that day, I stayed clear from even your DM and on you too. Chineke me better my email, no near my DM. Mona gonna go without a whole day without talking to each other. As you go to dinner, you again as Diamond do it, no Zuzu, you're gonna have the clothes most to sell. If you get a number, you say you confided in me, you name number, you say that she know that you am me here what I'm that day in your contacts. Then as you go to you're gonna have the clothes, when you bruise or man again at this whole this thing. When you bruise or man again, not be me you can't defend that day before you marry this person. You bruise or banner your DM saying, and your Colorado this morning. Now got the call Freda, I'll post the evidence say Freda, please don't give him that money. If that money they scratch you for hand, but money please put it in our guest relief account. We need it to help those homeless girls out there. You said okay. And now she talk back to the platform. I probably did the same thing. Which you later did it that way. I appreciated it. It will take a shame machine here.
eziokwu ịgwakwa gị eziokwu ihe a ụcha anyị na-eme ma anaghịzi m abatazi TikTok na-abatazikwala for your mental health after you just go to bed. Abatazikwala ihe dị very very toxic. a ga-esi emeji ụmụ ịma ihe wega m iwe ụdụ na ọwa anyị na ndị ka ọzọ megazi ihe nke ewuzi anyị na onwe anyị isi iwezi otu ọ dị like obi na-agbawazi m agụ m atụrụ gị asị obi na-agbawa m ayọkatagile m ayọrọ m ngọ my dear ego ka ebe ị ga-esi edoziwe na unu chọrọ ha idozi anything unu ga-ebidogori from child of grace na joy of God ebe ahụ bụ the main thing. Child of grace na joy of God, because child of grace na joy of God they divide the movement into two. Ndị a nọ this side, ndị a nọ this side. Mụ na-akwụrụ onwe m, I'm not with them, because joy of God na them. And I say, madam, I no dey with you. If she's here listening, they tell her 247. I say, madam, beg. I'm Igbo. Joy of God oneself, mama, before child of grace. You can ask her. But I'm from the type now, Amanda, you are even glad that they are close to you. Then a diamond now. I didn't my sacral mother, I didn't marry a bestie. I know Mona is the hand, I don't know calling any lemon, but the Mona Gish, the guy, no, they do. You never go to me with all those small lies. I know a diamond on a call. Don't in a new who get a diamond on a call those things. Age got an garden idea, na laptop, which name and no was that girl was no was. She showed me an evidence that no better one of your dear need this stop looking for that laptop. Upon from evidence, I will not even believe at all. And you are here, you could not show her, you could not show her. Only a disgracing mother, not glare up and down. Then, but nearly no corona, una bama potassium on a 5 naira, narrow. Let everybody be. Lee inwe ike gị na mmadụ unu gara onwe unu without issue okwu ọ nke magburu onwe ya ihe niile emegazi ugbu a na orechi onye a na onye orechi onye a na onye onye abịazina na this app ime no issue go dey because Diamond already thought like on a drag ndị mmadụ na my own side she go end up like all by go na the wrong like all drag go the wrong person. She has already dragged the wrong person because they keep her quiet. Today's time, Chimamanda, the other day she was talking to Unique. Unique or see Unique, the almighty hey that likes calling people out. Why haven't she called me out? Chimamanda did not want to call you out. It's not as if I'm afraid of you. It was because of the promise I made to you. Isn't that if you need to do anything, you said it to me, I displayed the message. And I said, don't worry, no matter anything, I won't call you out. Man, I hear we can ever this girl and I fabricate lies. If block will go me jail your way, I did not bother you. I didn't use any fake account to chat you. I did not view your story. To the extent you created a fake account. You came here and screenshotted a comment saying, Mado, you post on your story. Mpachikwa make a marom. I follow me here. It's not as if I'm scared. If joy of God and child of grace reconcile, every other reconciliation will happen. Exactly, that is the problem. Anya kwekwe maka these two people bịakwa na this app bịakwa na this ihe m ji bịa ngwa ihe abada o ka m kwukwe ya nga ewepụle ịhụrụ ha abụọ ahụ ewepụ onye m side gakwara ọ gbasakwara agwa gị na before God and man na side kwala any of them outside kwala any of them lee ma agwa gị ịmana okwu child of grace na joy of God ọrụ ọbụgo almost 50 people amaghị m ihe shegara ha okwu nke mụ na Diamond n'obodo one side enwe m involve na ihe na-agbasa hụ I don't normally atọ ihe besti otu nka ana m atụkwa ikpe m mgbe ahụ sị ke nke wu besti onye matara na TikTok ebidogile mewe besti so ọ bụghị ihe child of grace enweghị onye na-enye m nri ọ bụghị ihe joy of God ha abụọ enwe nke na-enye m nri so ihe m ga-ekwuwo ndị a na ha nọ na this movement from February mma ndị ha wụ these people rubeghị 2 months m matara ha so onye asịla m ga-aga reconcile ọ bụtụghị ha ka m ji ego o nwere onye si ndị a na-enye gị ndị ahụ ma David kwuga na if joy of God I'd avoid and tie nna ferekwenụ ndị mmadụ ka ego Igbo biko achọkwa m ikwu okwu
because this thing not go too much. You can come God, you can happiness na about gift. Everywhere on about gift. Muna one you with a problem. I move on, she move on. Can you pass happiness? Now I'm gonna happiness is see my problem. Like when you want him, happiness as some na I got to quiet and say no. Now no man like ibu here no be mad men here nkuputa ya. Nke aga any last thing happiness if I get on about gift. And na me idea ke jima mu die. Yesterday no putala gift na boss I had generator. Muna you make a competition. Miracle ihe nke happiness no one now and when you consign right now happiness about to go na the movement 100 times bachitaz happiness when you do na the movement happiness when you do na the movement when you dey report to ego no we go more happiness no we go na say happiness ya je na DM na ndị mmadụ na 15k o we go send the happiness ya je na DM ndị mmadụ na 5k according to ihe nụrụ yesterday night happy godoko happiness na Ruben ndị brother do happiness na le according to foreign game Biko onye na-ekwu si na ha abụọ lee m akwa ha kwa ya ọzọ because obere ihe na-ewe n'iwe ọwụhụ maka child of grace na joy of God ka m ji bata TikTok a ajọ mụ na ka ihe chegara ha na before God and man I swear with my life I don't know and I don't care to know. It's none of my fucking business. Obasara. So when he jabata na this movement, maka ihe abada and ihe girl child, because ihe mbu nwaanyị amụrụ m ụmụ. So onye asịla m na ọ bụrụ na unu na-efe ndị mmadụ kachi, ọ bụrụ na ị na-efe ndị mmadụ kachi Jani kosi Jenny, biko ka ahụ gbasara gị. Amaghị m, I don't know them. Anọrọgo m na this movement since February. So nya belu ba na asị m ha abụọ na ha kewara this movement. Ele nke ha kewara this movement. Nke kwuga na kewara this movement. Ọwụzi ha ka m soga. Ọwụ joy of God ka child of grace ka m soga. Ewe ihe gbasara ha. Ọ bụrụ na ha feeliri na ha achọzi ime enyi, ọgwụla ha. They should go ha ga their separate ways. Aga m abịa ugbu a gwawa grown up adults ihe a ga-eme. Ihe mere m ji ekwuga ka onye lọta ga-eshi emeji ihe ugbu a na-awụ na achọrọ m ka udo chia ọ bụrụzie na udo chia onye ọbụla chọziri ịnọrọ onwe onye ọbụla nọrọ onwe achọm ihe a na-eme abịa a na-akpa ha mmadụ aga ebe a na-akpa ha mmadụ alaikizi ime ya dịtị na zieri m nri n'ahụ onye iji anụ m abata kamazi TikTok because all these things nazi awazi m isi ọ na-ewe m iwe na m go nwaanyị ịchọ ka udo chia you will start from the root. Yes. Elenu the root. I want child of grace and a child of God. Ele call grace of God or joy of God. Ele this of God. If that make I don't want people now going out with him now going. All these people now. I'm home they have. Everything here marriage bia na TikTok. Everything here marriage now bago na mepe life. Ewe ihe eji ma emere na eji na to be sincere with you for okwu child of God na joy of gịnị ka ị kpọrọ ya now band of Christ if okwu ha na-aba anụnwa ihe ejego beyond like everybody ọrọbụgo everybody ịma masị nwaka ị nọrọ onwe ya sef ọrọbụgo ya nke nwana osi na ya na-ekpe udo happiness megide kpegide udo kpegide ugbegide ụbịa sakọrọzi ofu onye ijeọma ele ihe chegara these two people ama m nkwụkwachi ihe m na-achọ n'ụwa mma ahụ na ya amaghị m ihe ugbu a na mena gị kwuga na amaghị ihe chegara ihe wụzi iwe onye nke ọzọ na-abụ dat na nke leader jere ebe mmadụ na-abụ na anụ ọgụ jee na the other platform jee dee na onye nke ọzọ wụ dog amam ka o siri dee ihe nwanụ ha sendere m na WhatsApp the woman say screenshot kwa the thing dewe o buruze ya n'obi yesterday ka ha kọwaziri because anọ m ka ha na-asị na m pụtara na-asị na apụgo m na movement na ndị na-akọlụ ndị mmadụ at na-recruit ndị mmadụ ka ha na-apụ na the movement like unu ebudoro the live stream for the beginning at first all the boring but the ending was yesterday was my best moment nwere na this app
saying that one root of the issue is two, they make it more difficult. Bring them down from the page. Wait, saying that one root of the issue is to them. But ego Igbo eche mmadụ na-enwe mmadụ abụọ na-enwe issue ịchọrọ isettle the thing maọbụ na ịchọrọ ikwu okwu about the thing, you will not be concluding immediately. Inu from this side, inu from this side, or you state a panel and say okay, inu in the middle. Came ebe problem shada that need to you share. Buru yesterday see afraid that Nancy now I don't know about the page mo. Now we're very fast life. Na akpare mo na need dumb people na ha move ndị dumb people a no ma we ndị nọrọ gị ogi jele na dog van you need all of a sudden you don't need dumb people. Diamond na agba ka nkịta arụ ogboliri ka nkịta arụ oge a na-agbasa na this app. Some people just came here. Now some people just came here to do saga. No, ego Igbo ebe the problem ushi. Ihe me like this, nke a was certain na ị ga na-enwe problem. But abela gị bịa okay onye a na-akọrọ gị onye ka mekwere ihe a gị bịa na comment section. Ọ dịrọ mma na ọ dịrọ mma onye nke ọzọ ga-afụzi onwe ya that na ọ dịrọ relevant na ihe niile o mega ọwụ adult no use game for nothing. That's why I'm just saying no ndị ji ego ka I like that. It's not good at all. Poor people now fuck out. Ịnụcha from this side gị pụta ịkpọ onye na phone gị kpọ onye ọrụ conference call gị chọrọ ime gị kpọ oke ihe mere inu ọ wụta a leader na-eshe eme ọ bụrụ onye bịa ịga na nke onye gị ide when you are eating with a dog remember to pack the shit. Exactly, that is the comment, that is the thing Unu said. That TikTok is a leveler and a day from throwing shit. No, there's shade. You met two people no na your movement, no na movement. Nje Gabriel onye kwara gị na ro. Movement Nje Gabriel onye kwara gị na ro. Ndị mmadụ so kwara join ya because of love ha nwere n'ebe no. There's a need the thing. Nke abụrụkwa na ajọ so boshe mmadụ ọnụ prove the all these things. Ike agwụla m eziokwu. Ọ dịrọ mma onye ọbụla nwechara part o play gị. Everybody have his or own part o play gị. A ga-apụta eme onye nke ewu na onye nke ọzọ ka ezigbo mmadụ. Ọ dịrọ mma. Otu e mere onye ukwu ojije tag wa m na nna sakọrọ ngod na ngod mụ na ngod adịghị ọnụ ndị mmadụ mụ na ha si okwu mụ na ha dozie. Do I have to tell oge mụ na ngod siri okwu amago gị onye buru ụzọ ma na this app bụ oge m batara bụ John God self mmacha ndị ọzọ before John God self ka m jiri close they said I was even her moderator then biko onye nke a na-asa awụsa ya gbatu abeg I was even a moderator then. So mụ na God dozize ndị agwa gị na m God ebupụtarele gị chat ebe ọ bịara na my life. Thank God na otebeghị m bidoro bịawa life with this my backup account. All the other one ka m ji abịa bụ life which gị na onwe gị bụ Diamond you are aware. Gị na onwe gị bụ Diamond ị bịa wee God ebupụtarele gị 1995 this thing live stream. Go and watch it there ka amarazi onye na-atụ asị na onye na-ekwu eziokwu. Ego thank you for the heart major. At least the drop all those in best side you na page here back na nonsense. And when you judge don't conclude. Ịma aga m atụrụ gị ashị mgbe a gwara m ya with nke m hụrụ na nke unique o were m iwe because ihe awụ ihe anyị nọ na-akọndem. So mgbe m nụziri na ikwuru si na o ji ya dịtị mgbaka m isi m sọrọ wa ka ị chọwara ka ọ wụrụ m na I wish you need a go one for your crew that thing. Only I will try evidence. Well, on God to recommend you need to start it from the beginning of that life. Before when you would edit, she recorded everything. I'm a booze or not from you. I am just say a better life. I'm gonna be an kegi. I'm not going from you. You understand? But also know she do that because udochia. Pico udochia. Yesterday night, I made them sleepless yesterday night. They did not sleep yesterday night because of They did not sleep. Mwa ka ha kpugidere n'ọnụ otu 3 o'clock kpugide m n'ọnụ mụ na arahụ ụra ndị na-agbara m rekọd a na-agbara m rekọd
njikwa na nke God je watch a record God amụrụ anya na-agba record na-agbanụ record this morning ka m watchchara sị mba m ga-emepe life onye nke ahụ nwere afọ na-akpọ forum yesterday because of ihe ọ nụrụ anụ ọ na-afụrọ n'anya njikwara bugoto adọlụ. You cannot tell me not to bring foreign up in my bus. M na-echegodo onye ga-egwa m that nonsense. Unu gwa m ma unu ka foreign kparịrị na nke legit. Ọ bụrụ nwa ka o buru ụzọ kparịa na nke legit. And that o kparịrị m nwere onye gbagotara enu bịa mụọra m ọgụ. Mụnwa face foreign with my full chest. So mụnwa ga-decide m ike dị malice ọgwụgwọ m or not. Adịkpa m eso ụnọ, adịkpa m eso gị eso foreign agbasaga. Because gị na foreign, you very well afraid that gị na foreign enwere issue. All the same diamond. La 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 la. The same diamond was the problem. The same diamond. All the problem in one at this app diamond. Ndị na-apụ apụ na the movement. Man, they no na-ejiri obiọma ha nọrọ. The same diamond. Why can't you talk to her as a leader? Ya calm her down. Ya calm her down. Why are you afraid of talking to her? Talk to her. And they post to ndị mmadụ sense on God. They post to your own sister. Okay, you like her, meet anyone on God, or you meet anybody, a friend, or you meet anybody the close. See, I'm going on God to put in here, my sister. Peter, when you got you can't bag a live stream now, and me, Hano. Busy one in a man as an or your sister. It's not nice. And then they post one day sense and go up on month. I can't go to the post too. I can't post what I'm yesterday again, even new. I'm going to be the moment the other mama, but what will I do? In the chat where I see able to wear the thing. You chat it don't God from now to tomorrow, go reply you for me. And then they post who says, oh, what I want there. Or you post the app one also, okay, post one also. Sure. I will not want them mad so why and Greco don't do you now. You get Brian, she carry set live stream since now, walk and get that chip order. You got boggy with your poor as the puno oat seat. You got boggy and get or cheer. With a zigging mere jump up. Is it the beza, the rebeza, the beza, the rebeza, much and gallop. I call them out. I'm the wrong person, I got call them out. You want to say something, I stop now. You go that one, I know go take and give you to party. I want to say something to make the disrespect from my people. I know the party and she first insult me first. Once I'm going here, chore, or happy go there before we be do quite again. Happy, I ain't basically let me say something. I'm very sorry for the wrong information because I did not fabricate it on my own. If you watch when you came live, I was in the comment section. Somebody called me and said that, look at what so person is saying. Do you get me? And I asked the person if he has proof, we have the screen record, or someone that she's with her earpiece. And I so much believe in that person, you understand? So and I said, okay, she said I should go and tell you that so person is insulting you. That is why I came up immediately to come and tell you. It's not as if no one GM. You understand? I didn't fabricate it, I just get that call. It's okay. It's okay. That I'm as a book and a bag, you know, where goes to go because I'm not going to win when you remember. All your go pan as you sorry. Say sorry, still sorry for the fake information. I'm telling you, you know, we don't spoil everything. I'm telling you sorry because she has been throwing shade on me too. So I didn't regret what I told her. Diamond, no, same diamond. Diamond, Chineke got bug up. Everyone on forgive be here, no sense. And Amazon, Emiye Gagwadi, iya no iya mere ebe a biko let it end your buru mecha na ikowa o jikwara na akpare gị na nke he afa ma ahụ sef nnụrụ bụ ihe na-agbaka mechi akwa na ewe ihe na mbụ akwa na ewe ihe na ọ na ị na-echete anyị nọrọ na live mmadụ bịa kwụ ka ihe anyị na-ajụ ị nwere evidence ọ sị gị na onwe evidence akwa ichetere na ihe anyị na-asị then swallow it ichetere mgbe anyị na-eme this thing ọ bụ ihe na akpọrọ gị na phone sị gị na lekwe onye ewe mgbe anyị jiri ya enweghị evidence enwere evidence ya sị gị na onwe evidence ihe ga-agwa ya isi ya na evidence ishi ije
ị ga-eme isi ya na nna ya agakwa m emeli nke ikwu ga na instead of ibi ụgbọala ịhụ ọ bụrụ na anyị butere ụgbọala gbawazie saga ụgbọala ịhụ na mmadụ abịala ụgbọala tọọrọ anya ashị. I'm very sorry for that. Ogo, because she got them. This you can be like very close to me. You know, evidence. I got it, but remember that I'm saying when you all person in the na DM, yes, only I'm saying let us just die the matter because all will leave. Ma ebe Igbo share don't take otu because. Agala na go tele mgbapụ na saga ọ ya ka nsema gbara pewe. Gifto. Egwu dị ka iji evidence ọ sị mba sị why iji ejekwu ka ị na-eji evidence. Because more than just evidence kịta ahụ ihe ọbụla m na-ekwu na with evidence. All mistake in mere. You might have been far. What about na-asị maybe me before. Hey, you can confirm I've never done that. This is my first time. This is my first time. Iri to ha na egbu onye ahụ gwara gị ihe ahụ asụ. Ọ bụkwa na ọ bụ ya mata this is my first time. I've never done that before. It's my first time. It's just that these people has angered me yesterday. Otaka never na akpa kate buru ukporo na asi na ụmụ akpụda. So all this thing it was accumulated anger. Did you get it? It's not as if no onye menye na nzo ihe ọbụla. Otaka ka na-akpọ happiness dị ka onye epilepsy na-enye nsogbu. An epileptic patient buru mmadụ n'ọnụ yesterday gbanyela swim shade nne ya na nna ya nọ na burial ground. Next time, mmadụ send ara gị ihe. No wahala. No wahala. Biko onye chọkwa ịzụ generator ya kpọọkwa m ga-agbatara gị ezigbo nke dị sand ọsọ ahịa biko. I got you, no problem. Onye chizu bleaching cream ya kpọọ ma mere bleaching cream. Mana egbe dike o, to be sincere, ịma na nna agwa gị this thing 247. Ịma ndị ekwukwe ya na-ekwukwe ya ekwushi ike. This same person is na ọ kpọrọ ude gị bleaching cream. Abịagokwa na my page na my main account. I think this person ebe ahụ that day. Saga and Win, you unfollowed me today. Thank you. And it's na ị ga-abịa na my page. Ka ị bịa jụọ m, ka ị bịa tie m ihe. Ka ị bịa jụọ m ihe mere ihe njiri afa gị ka mgbe ọ bụ na ịwụ nwoke like izuru oke. Gbagota ka ị bịa jụọ m, bugota na ya ka ọ bịa jụọ m question. Answer ya. When it comes to your business, you always say that your business is organized. Good evening, everyone. Agụla m egbe dike ya kwụzi n'okwu ka white anụ nwaanyị a na-advertise business gị every time. Ọnwụ kwuru na ya mgbe a na-agba asa ga-akwa dere m n'okpuru comment section gị si na-ere bleaching cream ka m kwukwe ya na accept. Anyị na-ekwu maka ya nwa. Ka ihe na-ekwukwana ya when you know that it has to do with your business. Ngwa Saga and Win, I'm hearing you. Good evening, everyone. Yeah, Saga, good afternoon. Good. Man, as I just said, you could ask him. I'm not the rose and the other evidence. You go believe him. I no go believe him now. Can you say that we na akọ m chọrọ ịnụ ihe ọ chọrọ ịkọ because information reaching me early this morning bụ na ọ sị na ọ ga-abịa ajụ m ihe njiri afa ya kọ. Saga and Win, now you use your church mind to follow me. I didn't force you to follow me. Now you still use your church mind to follow me yesterday. Meanwhile, I did na page friend yesterday. Gwage that na block na ya kanjiri sogi blocking. No, maka na nchọrọ isi gị je me there on block kanjiri bịa. Saga and Win, if you are following me before, mbịa sogi blocking. You sogi blocking, mecha maybe on block. That follow back no go show for your side now. Follow back I'm go see na your side. So how did you believe that story? And secondly, check you go do me ahụ dị n'obi before I answer you. Let me stop here. Ebe from ihe ọbụla m gwara gị na ya ka m ga-agwa gị n'ihu tomorrow. Nwee na-enye ibi ya nweghị ịnụ ga-eme m. Butu onye aka ọ gbagota ba ka ọ dị ka netwọk ya dịrọ m. Mmadụ jụrụ ọnụ ya sị gị na m mere gị blọk, you do not confirm. Ọ bụ na m blọkụrụ gị, that na m blọkụgo gị,
ị ga-afụ follow oge ijere je mee mi on follow ifuru ebe m blọkụrụ gị di follow ifolo m biko ka ọ bụ na ịchọ ka m kwuo ihe m ji were bịa m kwuo ọ bụ na ịchọrọ m nwa achọrọ m abịala m ịkọ akụkọ na dimenti na ihe m ji wee bịa ka m chọrọ ịbịa kwuo ihe m chọrọ ikwu. First of all, ihe m ji were bịa bụ na o nwere ihe m nụrụ in the morning which is na I will come and ask you about that, which is o nwere mgbe m batara online afụrụ m na ịnọ live mana anọ m ebe mụ na my family na-eri nri abalị ya ka m bata kịta welu pụta ọbụkwa na ịnọ na line ya ka m ji wee bata. Okay, first of all, ihe m ji were bịa bụ dat na anụrụ m ihe m nụrụ bụ dat na one na blọkụrụ m, two bụ dat na etu a m nọ now abịara na platform gị either 3 days or 4 days ago, which is anyị nọ na-ekwu okwu ihe gbasara kedu mafia nature something mụnwa nọ n'enu ebe a kedu mafia madam Imiga nọ n'enu ebe a with that nation mgbe ozugbo mama Imiga na-agbagote n'enu omelo some seconds that nation gbatuo mama Imiga wee sị that na o nwere ajụjụ ya chọrọ ịjụ ya before nyanwa na onwe ya wee gbatuo. I chegidie or return her back mụnwa lituo. Okay, mgbe mụnwa na onwe m lituo were pụta ọ bụ na nọ na nke Ogechi mụnwa gakwada place nọrọkwa na-ekwukwa ọgwụkwa jise mmata ka a na-etiritikwa ebe awa. Adị m surprise ka m ji wee pụta this morning wee nụ that na you block me, which is onwere ihe ọbụla na-esere mụ na gị na mụnwa ama the self na blọkụrụ m not this morning and chelo ka nkwucha and na listen iji welu mee m unblock automatically I dey follow you. Ịma that na block mmadụ automatically that person blọkụrụ ga-follow kwa gị the second time and ihe iji welu block memo unfollow because of that na I block one of my moderator block or the line. That is why it will memo unblock we wake we bia you asked me a question and you are answering for me like iyenji welu na-ekwuzie ka gị nwa matazie bụ that na mụnwa na onwe m ejego je chekie ya anyị niile na-ebe anụnwa mma dị loose and regret chelu ka nkwucha abịa m ịnụ ọgụ kama na ihe mmadụ bụ dat na m ga-ekwu nke m chọrọ ikwu all men ga-eme. Everybody have your own right life to live, but na let me ihe nji wee bịa bụ ka mmalụ isi dat na mkpọlụ kedu mafia nation gaba nke you came for two things if I can remember yes. Very well you came for two things. So I think we should answer it one after the other so that you won't be carried away. That's why I'm trying to stop you from talking. First of all, you started with me blocking you, right? Okay. Yes. I am Saga Win. I may beg you. I've not blocked you, but I have blocking you in mind. That's why I said no, under that second question. Wait. Why? Ask that na man block okay na your back. Na chora na ebia na my life eba block okay. So that he made the last time I'ma repeat it onwe again. That na ndi na eba that day. Ihe ankuru ka na-ekwu anọdụ m atụ mmadụ oji for ebe no. I know they lie. The moderator mu na eba that day nkuru ya. I will not block you. Ask na man block okay na azụ gị. Nange a block okay maybe na my like you know abata na my life like this and so be blocking so that came and block already. That was what I said that day. And I have not blocked you. Oh yesterday hand na agbagharị re ha ka ncha ka nketara this morning for that you have already unfollowed me. And Saga and Win, you ga-agwa onwe gị the truth that na
You made them on block. You made them on follow yesterday. Don't lie. You are a married man with kids. Yesterday you made them on follow because I saw for yesterday injury you give on block or there. I'm saying I made a block on your page. You were still following me. I don't get when that this big scream now. Because I may like it keep evidence. I know this thing and thank God I screenshotted it. Yesterday, as of yesterday, unblock there for me, please. Everybody can drop a ban and even me too, not block or near block on our page. This everybody came back to Nana. No say please unblock these people. Same name on your blog. Say na Hana diamond in a issue. That you should unblock them and you should try to find out what the problem is. Even at the diamond group, man, you go on that side. Because all the other day can chop that and Hana blame issue, but that one and I throw room word that's not made enemy moderator. And she cannot tell me who to make mod and whom not to make mod. As of yesterday, on your page, Saga, when you were following me, meaning that I did not block you. Because if I block you, automatically, if I block you before, that 3 days ago, and yesterday maybe unblock just to come to your page, you will not be following me again. And on Monday follow back on my side. Am I lying? And when I know about my TikTok, who got some no cancer. Or the blog follow yesterday because as I'm talking to you now, you're no longer following me because of your diamond or yesterday. Okay, in the comment section, see exactly. You were the one that unfollowed me. And even this morning, maybe after that live stream we mentioned yesterday night. But we're getting a better live stream, but to reject memo unfollow, I don't know. But not yesterday can my unfollow because as of that yesterday afternoon, by this time exactly, Nsegibiko unblock or this girl, you were still following me. And I'm woman when they block in mind. I was sick of Ezoku, Saga win. So that I will proceed with the other answer. The remaining answer each other. Ilawazie. Then Ilazie, you will also give block or me, Piakwami and Piagwaragia. I was sick of Ezoku, no be you unfollow me this morning. You are not talking, no. But on your Bogota near back, his network is bad. Oh, yeah, let's support me yesterday. Every from you, if you wake me up 3 o'clock this night, you ain't gonna go again. I didn't say, as you that's enough. Stop lying or the long ono na gatuna na ebu bad crush na ebe mmadụ kedu ị ga-asị na ihe mmelo gị akpali go gị for the chere Saga ihe mmelo gị for the first time. So why are you carry crush in my mind? When gị ihe ọjọọ mmelo onye na crush on you when gị ihe ọjọọ mmego. So why are you go ọbụna na-asị ọsị upon all this nonsense? It's not good. It's not good. If you have cases with anyone, go and settle it to that person. Na about on English na raga, I beg. I no fit sport. I no fit Panadol don't cost. I beg. No verse. But to go to come order. You come order. We send back your request. I will bring you up. Please don't feel as if non disrespect again by bringing you down. But you need to be calm. It's in the nature of Saga, but you're raising voice at me. Do you have a wife at all? No, you won't be shouting at a lady like me. I'm a wife to someone too. Calm down. You don't have to be yelling at me. I'm not a kid. Okay? Bugota ya up because ya calm or down. If you buri ya saga ya bawa saga eba. If you want us to buri ya you buru ko ya. Calm or down. If you want to talk to me saga, if there ever is in need or shout, in need or saga, you calm down and speak to me. You are a man, and I'm sure you are. You just require in Enugu wine now. That's now. You know your family in ring, meaning that you and your wife and kids you were eating. You just finished eating. I mean, man, there's a ban. Now, says that now shout to them. You are yelling at me for what? A married man. I want to say something now because no man nanya. I remember that day. Oh, diamond where I'm blocked. I'm not just here now. I will follow this morning. Did I follow you? He could not talk. The next thing he started shouting. He diverted the topic.
wait, ife nke ọ sị na ọ na-agwa ya na ije na ọ bịa na platform gị kpọrọ mmadụ pụba is a lie. Isi n'oge echi bịa duru the boy pụa na iji okwu ebu na the boy gwa gị n'oge echi dele meseji ọnwadụ mgbe ibi ọgbọ yes ọ dị ka bịa achọ m ka ọ gbagote ebe o nwere ka m sịrị kpọ ya afa n'anya executive don't cover up for me o nwere ka m sịrị kpọ ya afa daddy but you are not here o nwere ka m sịrị kpọ ya afa daddy but you were not there ihe ọ gbagote ebe a ihe a m kwuru daddy ka m ga-repeat ebe a although that issue has been ironed out and so ga-akpọgo explain ọra m kwụsịrị ga onye gwara ya agwarozi ya na ntị oge kpọrọ m jere na nke ntị oge m jere na nke oge explain all the thing ka o siri mee onye kọrọ ya that thing akọrọziri ya that one saga when if you are up if you are here send that request ka ị bịa ị chọkwa ka ị buru ya saga adịm ready ọ bụrụ oracle si na ahụ na ahụ ya ọkwa hụ na ahụ m ọkụ saga when gbagota you know it shout but when was the first time that you need to shout saga when ọ bụrụ na m mere go block gị how did you unfollow me this morning? You unfollowed me this morning after na agbachara the money gone. You unfollowed me yourself. Come be here unfollow me now because you know you do not even wait to hear from me. Because the diamond iremba from record na Congo the ebe na agba ire ya ka sugar. Si na emere anụkwara na m ihe kwuru ebe ahụ si na egodo ya nka ngwa m na-eche gị ka ị bịa confront ọmụ na my page. Because na eme bịa life na that you go do this you go. Can you beat me? Get me here. I won't want you no. It might to me here now. Reasonable work in the get here, or get here. Isn't that you don't want to shout? That day, I know maybe I seen all this woman behave that for mad because I'm from here go better. Now that one I hear. Wait now. Mechan ndị mmadụ ejegba the woman because ejere m na nke God kwuo ya na nna akparị the woman jekwa repeat ihe m kwuru that day. Mpụtazie na echezi ya si the woman na-asị na enwere onye tụrụ ya invite na o nwere onye screen record ụrụ ya life m tụrụ ya the invite mere ya jiri mana that guy that no siro n'imi siri the guy n'oge ahụ ya batara ebe a na ihe ya bịara bịa check ya what is ihe na-eme ebe a ka ya mara ka ya si eso that guy so mụ na onwe m abịa sịwazie that ka onye bụ onye mere ihe anụnwa that na batara ebe a Adaeze batara ebe a who other person dị close to oge batara ebe a nsị mba na ọsa agaghị resin na onwe ya batakwara ebe a that day na comment section the resin that I could remember this matter is dirty in the ear you people should calm down resin batara ebe a that day batara nsị ka onye na-eme ihe anụnwa na onye na-eme this such a gbaza queen character bụ ga-emenwe ihe a bụ saga and win or is it resin nsị mba na ihe a ga-awụrịrị saga and win. That was how I mentioned your name. See, no, Bruno saga and win mere this thing and when your life anga block of merchant simba. Now block okay like that, I will not enjoy it. Nangeche, Ibia na my life, can I get blocking so that Kemana nam can I get blocking possible. That was what I said. So go back to your send and deliver my message. Jeki je do the person, Jeki je don't ketara TikTok ahanya. Where him cool. Komara ihe m kwuru na dị m atụ anybody ụjọ ama m na diamond mere gị akwa yesterday ka m pụrụ na your page ihe ahụ m kwuru self since 3 to 4 days ago apụgo m n'obi self did I block you again? No. Day before yesterday itself you were even here. Yesterday night in my life you were here. Did I block you? Mba, I did not block you. Apụgo m n'obi ọ bụ na chi block again block gị mana for you to go and unfollow me message or follow back now nobody is following each other. Let it remain like that. Man, this isn't Nigeria kwasiri. Just aga win a mage before. Mage ABC bia mangi. Kaya jijiga kwasiri for what? Why will I use it to gossip? Muna go when I issue. If I turn up when I that thing, it's not good. Stop it. Stop it because that's not view. You made that thing when me with that day self executive because this is why I know when they bad that day. Why ya na-akpọ mama immigrant nwaanyị aha na-asị ka ebe this boy nọ na ya chọrọ ịjụ ya ajụjụ n'eze ya the boy ya nọ na chat the guy na WhatsApp the guy asị na ya na nna ya na-eme call before the comment section abịa sị m na the guy dey oge place say how in chat the guy iji gowazie m that na that boy wey na that boy si ya ji wee ebe ahụ
the woman who did the invite. That was what that guy said. I have the chat and the message with me. I didn't make queer namaro. Yeah, WhatsApp message. My yard and the boys no until they say Abia thank you. Thank you. So that was what the guy said. No man, no that boy. Nanya says na mad na about toro that Mary Hanuma follow that guy. Immediately that guy bagotareno because saga when ara follow ne megi. Ara follow ne megi. Mad na abo follow that guy, but saga and win with Sinachi. And Sinachi will never do such thing. That was how that guy left that day. It's not about the view. Oh, that old woman, oh, Bagotareba. Name Madu. Bagotareba. Gina, second way, Gina immigration, abroad. That guy too, young immigration. I'm not immigration, abroad. Only June Fen, I will, they borrow the guy. Pop. My name is Cham, oh, young, what I get that in Abroad, off road, them could be the same, and of course, you gay. Injera care this woman, again, a can acquire. Hassan and not drag the woman. Jeba who repeats quite the same thing. The woman, I said, when you were Muji, when Apuquam, nature the chapter since then. Did I talk about it again? Number. Yake Tareba, big borom can ketara, and ask them again, your family near. Who cares? You go. And this is when they need or noise. If you are yelling, talking, now walk and ketara. Yaba left. Ibereba na like my life. Manijere na nke Amanda na mema kaje mere Jesus Christ. I'm from all your comments. I'm from the nonsense in that place. Yaba left. Because everywhere go market and I forget Yaba left. In a day the nonsense comments in a day. Uno ga no ihe na madu mere una man confirm una agbawa ka nke tara because of hatred. Hatred uno circulate chara na this app. Oye no nya say what dog onye nke onye no onye nke say what dog onye nke if you don't follow your friend follow this person keep malice and then I say na ana enyo game Yaba left Yareba na tap room now na tap room since I've been watching him na tap room hey neba since na pare me Hey because I am concerning this Oracle current news about his gay partner. So you know who I know myself. Hello. Okay, maybe you want to be anonymous. So you know who? Verity House. Okay, we are hearing you. Like Oracle, he's a guy that doesn't want to work. So this current news now Putarano, why is it that the news aputabe for a very long time? Or will this time around to go this guy ego go rest in ego ka obuptere gay partner the voice note a leak on the internet. Whether not the guy leak the voice note, I've been all younger, Shiva leak the voice note or Oracle. These guys, they are trying all possible means to let people donate money for them. This that voice record I brought in here town. I won't lie to you. Some of the record I brought in here town because they record the boy being more direct with the date. Okay. Because actually go me because all these boys they don't want to work. So Hannah chop post everything. So I think he's bringing that his gay partner on the platform to use him to get money. Then just to already. The guys in the on Soya blocking. Now on a type of himself before on Soya blocking. But now he has deactivated his account. The account is no longer functioning. Because I suspected that they are trying to use that guy. No, na saga agula onu. You people have succeeded. Ngwalawazienu, lawazienu, bye bye onu. Lawazienu, oh, bye bye. Okay, Chukwu Emmanuel, ochore na my page since ụtụtụ. Ngwalawazie. Nne m na-ekwu ihe ị na-ekwu.
So onion suspect nsi like because ọ go na atụọrọla onye nke a ego and ọ na-aga platform to platform. Onye nwe onye nke gị, onye nwe onye nke gị, racing nwe onye nke gị. No, like nsi na ọ go na atụgolu racing ego. That's what I mean. So ọ na-aga platform to platform to try to raise money. Na claim na ọ ị na ebe ahụ oge o jere na nke anyị ego yesterday. No, I did. I watched from the live. Okay, how many people nọ ebe ahụ yesterday oge Oracle jere na nke Oregi? Ị ma na Diamond nkịta ara in Racing's voice, Diamond nkịta ara jere ebe ahụ jere yesterday na-asị that na ordinary Oracle no dey fear me. Na Oracle si akparị m yesterday na nke anyị Anambra. Oracle wey run, go back to that post on God post ya, go and watch. Oracle disconnected from that live stream because and enyere m ya yesterday ebe ahụ. Those people who never nga maka unu mara that girl gwa na akpọda ya ma hey God ihe niile smart kwuru wee eziokwu. That girl enwere the truth in her mouth. If on good morning ya sef ị ga-enyocha ihe enyocha ma ọkwa morning ka anyị nọ. Hey, I was on her live. I was on her live the last time. Like Ogona dragging on God. So on on God post to one and why. So on I was on the comment section. I listened to what she said. Like Osna abada one and one abada make publicity stunts. So why should on God post her sister? But I was like, but obo no onyo oge petakwa na onye ahụ ji but they make publicity stunts. Call that drag the person, post to the person on her page. So why is she blaming on God for posting her sister for associating with Abada? Because I won't know one there. Yeah, on your village here. What do you show one there? No one can answer relate. Okay, I'm not on her life for say I follow one day. I followed the girl followed me. Okay, money answer. Okay, the girl unfollowed me. The one day unfollowed me. I unfollowed the one day too. So I'm not can answer. Oh, my kaya can't follow the one day because all the girl there would you follow them, but the day of my birthday, the girl will be ever seen. Okay, maybe we bill real hair. Okay, we marry away bill hair. So I don't know. Can one day ha chọrọ m eating on ebe ahụ consign from sha. You get, so that is just it. Hey. Hey. Emma Wasana life I made yesterday. I forgot how for Nobi. I didn't ask na more than you bad about a friend. You could always joke. Why the body here yaba left na cause why saying the hair? Ask him yaba left na no queen. Ask him na the day or na the girl of one day ya. Na the day or na the girl of one day ya but the day o mere birthday the girl also no get marry away bill hair. Na that day come man also no one day. That was the day I followed her. So why you point? Can you now point the hair out? Have you seen me before? Can't get what you understand. You may understand. Then why are you pointing out that hey, sir? Yeah, banga I should be blocked. Should I me block with anybody? Now don't look at my block list too. Or you another account of I know her other account to record. I will still block her. I'm gonna get blocking. Enjoy your quality life in peace. Celebrity, hey. Nke gbara Diamond ara yesterday wo foreign egbagotara n'enu boss. Nke ahụ gbara ya ara Foreign gbagotere na boss Mimi tana. Okay. Egosiri nwa Diamond. Na nwa bi omube nwa una ife ahụ a na ya foreign na akọ nonsense abeg ma fibroid also na pious ya nonsense. Adị m akọ ihe nna afụrụ anya my sister. Ọgbasam ihe m na-ekwu o memela atata ọnụ ya ọ na-akparị ndị mmadụ too much o memela atata ọnụ ya n'ọnwa agbọghọbịa ga-edowe n'ụlọ
nwoke ga-edowe n'ụlọ o jikwala n'ọnụ ya kwutere di ya okwu n'ụka achụfụ ya n'ọnụ gbaa ya ụgbawa mkpi gbafe ya na kọmuniti ire ya dị too much single respect onwe is it from my network? Are you guys hearing me? Anyị na-anụ ihe ị na-ekwu. We are hearing you. Okay. Ihe m na-ekwu Diamond, kwụsị ị na-akparị ndị mmadụ, kwụsị ị na-agba ire gị kpakpakpakpakpa. Empty drums that makes the loudest noise. Mechite ọnụ gị. Mechite ọnụ gị. Ụkwụ na onye nọ na social media lee ka ịka anya wara. Onye nọ na social media lee ka ịka wuo ọnụ ọjọọ. Because your mouth dey learn. Ọnụ gị na-amụ amụ. Onye esetiara gị ọkpụkpọ aka ka gị na onye ahụ lụọ ọgụ idefeat onye ahụ. So gị nwa agbọghọ nọ na social media ihe iwe kparịa onye nke kparịa onye nke in the name of na ị na-eme zoo na girls child na ị na-eme girls child. Ọ gị na-etichachi ndị girls child unu fọ ndị na-eme ya. Gị awụ Diamond ị na-etichachi ndị girls child unu fọ ndị na-eme ya. So gbakọ onwe gị ọnụ Diamond. Nne na nna gị ọhụ gakwa rubbish na-apụta na social media na-ezuzu. O were that your relative isi n'ọwụ Elebechi Kosong ọ pụtakwara nne gị advice si gị na ihe ị na-eme ị na-etinkikwa twice na na-eme ya. Ị na-akpa agwa ka nkịta edipụ gị ị gaghị agba ho ịgbọcha checha nche bata bịa kọrọ madam gị ihe ịchịchara na nche at your age ị ga-emegide ihe a ruo mgbe ole? Ị ga-ezuzukata ihe a ruo mgbe ole? Foreign even self Diamond, I know you but ọ na-awụ anọrọ na life of foreign. Gịwa mere m ji ana m eji kapata na life ha because I hate someone that is lousy. I hate someone that talks too much. Mbata life ahụ taa ka ị ga-esi na-ekwu onye ọbụla nọ na foreign were problem ị ga na-agbọ ka nkịta na-agbọ ọja na-ata ata. Nkịta na-agbọ ọjọ a na-ata ata ụkazi ju akpa machie ya ọnụ. Diamond mechitụkwa n'ọnụ na otu ịdị na esetere gị na nwa agbọghọ ibe gị aka ọkpọ is don't even stand in anywhere. You can't even compete, not even to compare. Why you get jipụta social media na-agbagharị ọnụ kpakpakpa onye kwu akparịa in the name of what? In the name of what? Isi na ị gara school fine bufutagodi n'ụlọ your presidentials ka anyị legodi. After your presidentials leenu ihe ị na-ezuzugharị na social media. Nwanne gị nwaanyị ahụ isi onye village una ọwụ na-adọdị gị ọdụ. Ụmụnna gị ọ na-ahụ gị ihe ị na-ezuzu na social media. A na-afọndụrụ onye nke a iwuzie nkịta akpa aga agha. Nkịta akpa aga agha nke dafuru na-enye gị ịta efulefu ịma ihe at your age na-create enmity. No, I'm not just agreeing you. But ebe m ga-agba gị tagawo bụ shọbụla ebutara ịkpọ a rain please. Oh God. M ga-enye gị complete 6 hours. Ama m na iwu aka ọrụ. M ga-enye gị complete 6 hours. The only thing na m ga-eme ọda nri throughout that day. M ga-ebupụtara gị complete 6 hours mụ na gị agbakashia ya. Ana m na-aga agba gị m ga-agba gị bigger platform. Ị na-ezuzugharị na-akparịgharị ndị mmadụ. Ọwụ taa ka eshemi guest child a ka m jụkwa anụ ọwụ society. Guest child or society. Onye si na ọ na-emezi ọwụzie na a na-atọkụzi bad against a freda. Onye si na ọ na-emezi guest child ọwụzie bad thing ka o mere. A na-ezuzugharị na social media in the name of nna
eme girls child akparịarị mmadụ just legodi na group of fashion streets ihu na-ezuzu. To God who made me a diamond. Iwe ọnwa megide ihe a zuzugide ihe a ruo my own territory kparịa mụ dazin azin m ga-agba mbọ mụ na gị erichie location m ga-eji ihe pịawa gị bọmbụ anya. Ịma na nwaanyị na ibe ya wụ n'ọnụ hapụgodin all this matter a na-eme na social media. Ịma na social media na real life awa ofu. TikTok is a leveler. TikTok have already leveled you. Hungry food dịka gị na-ezuzugharị akparị ndị ka mma. Ota kishi na-scare your destiny helpers away from you. Ịpụta onye nke akwụ ịkparịa in the name of n'ime okwu ekwu iwu ire ncha na ime okwu ekwu. Yaba market abeg iwe ike ịgbagote na bọs a na-ekwu ihe ahụ ị na-ekwu. Yaba market iwe ike ịgbagote na bọs a ikwuwe ihe ahụ ị chọrọ ikwu. Ihe ahụ ị chọrọ ikwu na gbagote na bọs a ka ikwupụta ka ekwuo ya nke ọ na-adị mma. Iwe ike ịgbagote na bọs a ka ikwuo ihe ahụ nke ọ na-adị mma. Na-ezuzugharị na-edegharị na comment section. Back to Diamond. Onye kwuo ịkparịa to the extent na ị ga-akparịa ma nwoke mkparịa ma nwaanyị nọ na di kparịa. You don't care. You don't even care. Neither na iwe ike ime ọgọ with ndị ahụ. Ọnwa gị ahụ ị mụrụ eme ọgọ with them. You don't care. Ota ka ị ga-eshipa na social media na-agbakasịarị ọnụ. Ike onye we ọnụ ọjọọ. Ịka onye were ọnụ ọjọọ. Kika onye nwaanya nwaanyị aga Amerịka. Iwe anya oke gị ahụ nwaanya nkape ịwara ya gawa Amerịka. Ị na-ezuzugharị. Yaba market gbagote n'elu. Yaba market gbagote n'elu. Yaba market asị m ọnwụ gbuo gị. Nsị gị gbagote n'elu. Yaba market gbagote n'elu ma ị na-ezuzu. Ị ga-agaga support wa girl child. Ndị aṅụrụ ndị eji brain ha ṅụọ garị. Ndị eji brain ha ṅụọ garị. Na-ezuzugharị. Yaba market na ihe niile ị na-ezuzu defend your so-called girl child leader. Owokwa nke ma onye iwu, they never know you. They don't even know you. Agbabere live stream ota thank you godinu gị for once. Why are you stupidly in pain? I'm not in pain. Because if I'm pained, either I'm jiwa a petition or I'm chebria one place I that is my life. Ngebuzo kuiki go to the hospital first. You're telling a feeling that you know they hear word. Nga kutu go to I'm born and brought up in Aba. So otuga no omu kankaro bishu nezus na social media. People should stop it. Stop it. Get shared ara. Since this year, all I'm hearing is girls child. Oh, to movement kuno kameri. Uno ekwesila na iga many schools, man ekwesila ikwu school fees. Because there are some girls that are eager to go to school. The only thing they wear a haja or neither ego haja or textbook. But they are eager. And they might too able to get those money. Our rule as a girls' child movement, equal school fees. Yes, because it's public fund.
is GoFundMe. Unu were such money were ya nye ha ha jiri na-agụ akwụkwọ. Mmadụ ole ka unu nyere scholarship na ego a na-atụ. All una do is that unu ji nwayọ nọrọgodi in a well furnished house na-emere m girls. Oh my God, ma nọrọ ngorin phone m ga-eji decide m where and where to stay and what to talk. Ngorin phone, ngorin data. I said I will keep saying it. I left girls child long ago, and I can never ever go back to my vomit. Unu nọrọ ka a na-eri unu. Iyaba market nọrọ ka a na-eri gị in the name of Nine girls child. After all, then I can remember when I was in secondary school, those people made these girls movements of a thing. They share textbooks, they write textbooks, they write books, they write magazines, they even share socks, stockings, and a shoe, bags to students that eager to go to school. They also share pads. Kekunu mere. Na-emechishari mmadụ ntị na social media. A na-emechishari mmadụ ntị na social media. Onye kwasị tep ka gbagbuo ya. Tep ka kugbuo ya. Onye kwa agbawa ya saga. Diamond, asị m na ama m na iwu ihe ncha na ime otu esi okwu na ị na-ekwu okwu. Kwụsị na-akparị ndị mmadụ. But if ilie na isi gị wụ isi okwute, you know they hear word, I know they hear anything, and they know. Jiri nwayọ bata na social media la kpọọ ma ime abalị sọ gị ị na-aṅụkwa ị na-aṅụkwa ọgwụ paracetamol. Ị na-aṅụkwa ọgwụ paracetamol. Ọkụ ụwa ịnọ na social media. Aka otu ịnọ na TikTok. Ịnọ na TikTok live. Agba ọnụ woto nwa agbọghọbịa a ga-edowe n'ụlọ. Dụkwa n'onwe gị ọdụ. Okazi ju akpa machie ya ọnụ. Nchekisi iwe onye Enugu State. You don't even behave like ndị Enugu State. Ị na-akpa agwa ka ndị Enugu State. Ndị Enugu State mmachara a na-akpa agwa like this. Why did you too lousy? Onwe na-agwa gị okwu how lousy you are. A na-achọ ka aka mụọ the situation down. Ị na-agba ọnụ wata so gị ma okwu ekwu. O wee dowere gị okwu na ị ga-ekwu nwuli. Asị ka edowere gị okwu Diamond, ị ga-ekwu nwuli. Asị gị ngwa kpọfụta ofu onye na si gị challenge nwaanyị ibe gị ga-eme nwuli ya. Why ị ga-eji dị too lousy? Oh, ya nụ. A na-akpata onye na-eri ọgba ọja na-agba ọja. Ọgba ọja na-agba ọja. Okuke bingo Chelsea na-agba ọja. Gbawa ọja. Rottweiler gbawa ọja. A na-ezuzu na social media nwa agbọghọbịa dụta onwe gị ọdụ. Ncheka na-awụ before mmadụ ekwu okwu o chie ya eche. Why Diamond ị na-eche okwu gị eche before ị na-ekwu okwu? Ota ka ị ga-eshi ya ọnụ, ị ga-ekwukata iwekwara something doing. Ị ga-ekwukata chie orukwa n'ime abalị ị continue kwa na-ekwu. Asị m ara ọgbatụla gị mbụ iwetụrụ mental
ka ihe ị ga-eji napụta na soshal midia onye kwuo okwu ịkparịa onye kwuo okwu ịkparịa nwa agbọghọbịa nne ka m gwakwa gị oyi never start webeta ebe ị gara. Most people ị na-akparị na social media, some of them alụọla di, some of them jikwenu nwanyị. Onye pụtara are you one of the guest relief? Are you the guest relief? Are you in movement with us? Or you na mmadụ ga-anọ na movement with una? Or force? Diamond or force ịnọ in movement with una? Or force onye na-anọzi in movement otakun ga-esi na-agba ya wọ m si ka m jụ all society Golden Covenant a na-eme a na-break Golden Covenant ka ezi ihe wu problem unu azụ ikwu onye ahụ phone nke onye ahụ kwukwere okwu ọ bụrụkwa problem ka ihe iji dị very lousy, ka ihe iji na-adị iberibe nwa agbọghọbịa for that matter ị na-adị iberibe na-ezuzu na social media. Duo onwe gị ọdụ m sị ka m kwuo he ekwuchago m onye ọzọ kwutu onye ọzọ kwutu ka m zuo ike. Video na-agwa gị ọ na-efu video ebe ha ji share gift na school. M na-ekwu ịnụ ihe m kwuru, m sị na since ahụ a na-ekwu guest relief how many months now? Sọnsọ ofu ebe ka akaka, sọnsọ ofu ebe ka akaka. Onye wụ okwu ọnụ m since ha na-atụ ego eme ihe niile emeghị guest relief ma ịtụ ego ma polo ma since ahụ ofu ebe ka akaka. Even self in a normal circumstance, let us call a spade a spade. Let us just say the truth, because before you start an organization, you get buzo. Golden people will know how eager you are, how serious you are before he will go. Only no gide no rebi no shebi no pta. See nature you make such movements. No, it's not meant like that. Check in the Nile Foundation. They use their own money to do it first before people start funding them. I want to know about Peace Sisters. Peace Sisters. Peace Sisters, our foundation, one motherless baby. Peace Sisters, our reference sister we are. Peace Sisters, Diego ya. Kwadowe God in there first before them madu. Abiahu, you name them ma. Then he will see you go now fund your week stand you call the foundation. That is it. Or we not get there, he says you will go naturally make it. No, it's not meant like that. It was rebuzo. Take care a step first. That step first. It was this movement, this particular video made now was one of the first video was surfaced online. Before I know na fund the guest relief account. Hadn't been more person now should have fund the account. But when he made it, you just support no say atowa ego. Where is he melt? Kiba name.
Let's say the truth. You go there, me, these girls will leave a hotel. Their meeting, for me, I don't know how much they contributed or how much people sent to them. Man, I am to you, one time on Fofa, had outreach, and they had share a gift. To be honest, though, that day I commended their effort because more day far. I'm not going to enter water to please somebody. Me, I'm not going to get me. Yeah, from that day, can have a say now, floor. Me, I don't go feed do more. My name change educator. Yeah, what you do and based on you no want to guest relief. Let's think. I'll go to know your name foundation. They go there. Let's think. Let's say the truth. Can put the truth there. I am still speaking. I know feed do and me no bo. Mungi jabana flood. Man jengule beba because someone you can really a bloom or something. Really am bloom nanchi please in the mud. Another day have this rain. Now I share the gift. My question Kita is it? On ego ha tota? On if I have got a pempe or what? What exactly is the problem? Because I have from their picture once Kaje share effect. And I commended their effort. Can repeat Is it that I have with a big money? They spent a little. After K go see the things they share. And we account okay, oh, now you or now. We spent on now, we still have on now. Irene, do you get what I'm saying? Irene, are you still here? You're muted, though. Yes, so I'm coming. I'm doing something now. I'm coming to reply you. All right. What I'm insinuating is that Irene, I'm hearing you guys. What I'm saying is that. Can you hear me? yes, are you still talking? Yes, I'm still talking. No perempe. Abi? Yes, compared to Ego Farm with them, and after that, Eko can have realized Ego and have spent your land and on for. On him na Kawaragi, they are not giving us accountability of the payments that they did. They are not giving us accountability. About the movement going on now. Irene, change the topic. I go where you borrow some more happy movements and no verse here. Message I ban a DM. Let me follow you back.